onye dị mma, onye dị mma, onye nyere anyị Ezeaku bụ onye dị mma, Chineke onye dị mma, onye dị mma, onye nyere anyị Ezeaku bụ onye dị mma, Chineke onye dị mma, onye dị mma, onye nyere anyị Ezeaku, Chukwu Ndigbo tube ya, onye dị mma, onye nyere anyị Ezeaku. Anakotowa keba Chineke Yehova Chukwu abịama, onye nyere anyị Ezeaku bụ onye Chineke onye nyere anyị Ezeaku bụ onye dị mma. Asị na ọ bụghị Ezeaku, gịnị ka anyị ga-eme n'aka ndị ụka taa? Gịnị ka anyị ga-eme? Asị na ọ bụghị Ezeaku, gịnị ka anyị ga-eme n'aka ndị ụka taa? Gịnị ka anyị ga na-akụ aka gị? Na ọ bụghị Ezeaku, gịnị ka anyị ga-eme n'aka ndị ụka taa? Gịnị ka anyị ga-eme? In Ezeaku name, we are a winner, we are a winner, we are a winner, not a loser. Oh, we are a winner. Omena na buze ezo kunando. Omena ni bo buze ezo kubolondo. Omena ni bo buze ezo kubolondo. Omena na buze ezo kunando. Aro kusina ni bo bai. Eti gom hambada nwura n'isi. Front and back, they play the show. Ejire je chọrọ glass cup na njọ onwe m ike. Ngwere si n'enu daa si n'ọbụ na mmadụ ajara ike ya jụọ onwe ike. Mma akpọpere nọ tap n'abalị a. Ka ụmụ nwa virgin ndị eriri eri na ndị na-eri eri alụrụ ebe a na-edowe ndị ala. Mma akpọpere nọ tap ka ụnọ mara ndị nwe ebe ahụ alụrụ. Malụkwana ndị bụ ndị ala ga-anọ dị. Ka njọ onwe m ike taa. Tuwe na Ezeaku odogwu. Odogwu na ya dị ike na ya. Ezeaku ejofọ jenya keyboard dị ike na ya. Ezeaku nwa mama odogwu na ya dị ike na ya. Nwa ejofọ odogwu na ya dị ike na. O meriri ndị ụka odogwu na ya dị ike na. Akwụsịrị arenji odogwu na ya dị ike. Onye kwụsịrị arenji n'Igbo odogwu na ya dị ike. Arụghị n'ọgwụ ndị ala odogwu na ya dị. Jizọs anaghị agwọzi onye ara rekashi ndabara masilaka ndị eriri eri over chelo. Keyboard na tawa never bro assemblies more grace of God na tawa. Asing over. Ida ni Igbo. Ebugoro ga amuma. Hey! Odogwu Ezeaku. Ka ntolu ndị iche nkwụ, ndị iche aja ni Igbo, arọbụ na-agụ, ogugu. Ohere obodo be nna mmụọ niile na-emela anyị ife. Mmụọ na-emere Igbo ife, aja anyị kele anyị abụrụ nwanne ndị ọcha bịa ebe agbawa anyị aka. Kpọrọ ụmụnne anyị na-ezu anyị ori, na-ala anyị n'azụ. Na-ala anyị na-ati ihe okpu. Ndị iche anyị kenele unu. Unu wee kpọnite m arọ na anọ gara aga si m Ezeaku m kene n'ike na ebube jee zọpụta ndị Igbo. M wee bido tiwe mkpu. Mgba wee karịa ọgụ wee karịa nwoke na-agba m nwaanyị na-agba. M wee jide okwu asị ha bụ Baịbụl mụọ ya ọkụ fasị na fanye m 7 days. Ike na lụọ ọrụ ha n'ọgwụ ha na-amụzi nwa free n'ụlọọgwụ m ndị nyere m 7 days. Aja na rụkwa ekene mmanya ka m bụ n'aka wee na-atụrụ aja na ama afọ. Ana ama afọ m nọ na ya agba mbọ na-agọzi m na-emere m ife niile na mkpa obodo dike biko nekwenụ nkwụ welu. Ani ide mmiri atọrọ m n'nkwa na Anambra steeti ọ ya abụ nwa ogbenye were walking talking bata na ya o buru moto wee na-aba ebe nne ya. Anambra dị ukwu ha dị ebube.
aja na Enugu mụrụ na aja na Igbo niile aja na Imo steeti Abia Ebonyi Delta steeti na-ekwe na mmanya na matụrụ nkwụ ọnụ nwa mụrụ nwụnụ ka mgbe ọnụ nwa ka na-eje elu ozi ana m ekenu n'otu unu si wee si na mụnwa bụ Ezeaku Ejiofor wee napụta ndị be anyị na everlasting bondage okwu asị ndị fada na ndị pastor na evangelist na asị unu mere aka etiwe aka oyibo nsogbe na Igbo eji m mmanya na-aja onwe m ike na-aja nna m Ezeaku ike na-aja okoroja mụrụ Ezeaku ike na-aja ọbụ nwa mụrụ okoroja ike na-aja nne nne m ike na-aja my mother ike na-aja nwa beze mụta nne m ike na-aja mgbe ike obere gbụtara fa si biko nekwanụ nkwa tọrọ m n'ụkwụ ọ bụrụgbu ogene mụrụ nne m atọrọ m n'ụkwụ aja ego ugwe ka ọ matọrọ m n'ụkwụ ogwugwe oke anya mgba mụrụ m atọrọ m n'ụkwụ ụmụ nweta ezike biko nekwanụ nkwụ na nwunu ga-adị ka eji nechede agwa na asị na nke m ka ahịa n'azụ onye chọrọ izu m na-emere ife ọjọọ mana ka Chukwu na ndị aja anyị mere ebere nzọpụtawa ndị Igbo fafe eziokwu mewezi eziokwu ha na-ekwu ekwu ọfọ ka m na-agọ si na Ezeaku ga-adịkwa na echi nechede agwa ọkwa na ọfọ ọkwa na ogwu ise tuonu ma fuchara fancha tuonu ma okpuchere fancha tuonu ma mechere fancha original tie ni original oresco no wayo no manipulation ukwu ọnụ na-eme we not dey call any spirit we dey hit we dey play the show anyị na-akụ ọ na hama ndị ori bịara igbu a na be anyị nọ now ha gbapụ ya ọsọ udene gberego na mgbagbu a lot of ụmụ atụrụ onwe virgin bịa na box m na-edere m ozi na papa falo psychiatric hospital na papa falo ebe na-edobe ndị ala yes number 1 Ezeaku ya nji jụọ onwe m ike na ihe ọ bụ na ụka bido mebe tata help the masses practical with evidence bụ Ezeaku bidoro ya onye isi bidoro free hospital na ala Igbo under okpukperechi mee ọ dị open bụ Ezeaku ana aka ana agba ya dọrọ Ezeaku nya mana okpukperechi anyị na-ekwa na 108 something years na be anyị nọ na-extort our people na-eme our land accumulate every day na-agwa anyị n'ụwa na-emebi number 1 ihe nji isi ka nje onwe m ike wee were nkwụ ndị ụmụnne m nyere m wee ji onwe m ike na-ege ntị now nwa bebi virgin ịlụ ụlọ ọgwụ ebe na-edowe ndị ara simply na-agbalụ maazị Ezeaku aka ebe na Nwachukwu okike abịa maka mbụ n'ihe Ezeaku na-ekwu bụ eziokwu na Jizọs bụ nsị anyụrụ anyụ na o nweghị any power. Now Jesus does not have power to heal any sickness, because if Jesus have power to heal sickness, you will have not spent millions of naira building a house where you treat a mad person. Why you will just pray the person will be made healed, then those money will be used to fix them in different businesses. Black man, I did not blame you because the European demonized you. You believe that you are a demon. That is why any day you are praying, casting and binding, you will never remember white people as witches and wizards. The only person that will come in your mind is your neighbor, your uncle, your sisters. You have demonized them the same way they demonize you as well. You demonize your uncles. When you are praying, your prayer point is against every witches and wizard. Who are the witches? Your uncle, your neighbor, your nephew, your relations. The same way you demonize them is the same way they demonize you. So when demon jam demon, it become demonic. So you are, any Christian is a demonic agent. Agent of demon and Jesus. That is the work of a Christian in our land. Fighting for Jesus and Satan. Is that not so? So now, I'm coming in an angle you understand. And me too maka no bi na ajo mi ke merigo mu ndoka. Now, iru no gwa ebe na edobe ndala gosi na Ezeaku Ejiofor na ekwu eziokwu. Na enwe Jesus na agwo ya. Ezeaku with 10 million with a 50 plot of land. Kem kwete na mu aye me before ndo to ma support wasi Igbo to ofonye dale ngulo ma ofonye kpulisi. Jesus mere ofubo ụzọ ma odo ogbukpubo okwu na mmenye gị 10 million with 50 plot of land. Unu nchabo ndo ka gbo ọsọ ma si ka na wetele m ọnụ. Ife na na-emekwa. That shows that you don't have shame. Because if you have shame, you have proved me wrong.
You don't need to tell me today that Soludo is not the governor of Anambra State. I'll prove you wrong. You don't need to tell me today that the Tinubu is not the president of Nigeria. I will prove you wrong with evidence, showing you that Ahmed Tinubu is the president of Nigeria. Do you get me? You need the whole Munagina Bezo Azo today. Name whatever na Potawa. Now, oh my. I see name whatever na Potawa. No, I will prove you wrong. Name whatever na Potawa. Now, prove me wrong. If I do for Jesus, that will more Jesus. Una na-eme ka ndị mkpụrụ mmiri ne ka ngwu na-ezo ndị nwa virgin rụrụ that psychiatric hospital bụ members ya. And I'm telling you, a lot of his members are going to be admitted there. And they have already started admitting them there. Ndị rụrụ psychiatric hospital bụ member nwa virgin ndị eriri because na psychological not on go their brain upside down. They are no longer reasoning as a human being. Yes, because once you are a Christian, you are a mad person. What will make you go mad is when you are expecting those things that Bible promised you to happen. Now you go crazy. You have a dramatic syndrome. You have attacking a brain. In way you are not hormone of madness. I'm telling you. Mad meat. Virgin follow. Virgin turn got their brain upside down. With kidney problem, with liver cirrhosis, feeling that Jesus now all of you, your brain will turn upside down because you will pray, you will fast, you will call on that Jesus, you will deprive yourself many things on this earth, and while hoping for those things to happen, you get married. So that psychiatric hospital is made for one baby virgin followers. Now they are brainwashing you, but Bob na free. Go to me, Raji, go and carry Jaboto for na street. You might use the brain too much. We are still coming. Negent can land. Now, Ezeaku, your fellow men, I'm saying, look at one psychiatric hospital. But on na street. As is now can we chinek and them than Ayala. Imagine a Catholic church in Kenagabu. Tupungawa grace of God. If a church, any of them, Ngaru but as you can watch Jesus, Nisi narrow again, then when then I are and then on a blue flyover. Are you kidding me? Christianity, why are you celebrating evil? That is why whenever you engage a Christian, before you know it, or Brogan or Charlie Orga, Jesus ain't power. I don't finish him, born him. Maybe so do you but tell me about Jesus up and tell me Jesus monkey. A human ideology created by the white people to fool you. Now I'm here to quote you wrong. Ma call only he got on Abani Nubel. Get chant. And when again once what off of it on the internet about was against Christianity and Jesus. Go on for Jesus non damn me every day. One of the bands of the Riopa. Una for one bussy, Vebens or Riopa Nishi. On a busy Hanyama. Ezeaku anyamanyamo Izobola mo anyamanyamo mere mebere anyamanyamo anyamanyamo isimo don wolo some mass yo yakpodo onu na nka just meri ebere na nka metuli obere na nka dey adobe now listen now the same person named miracle na agwonye ngwulo emihe niile jezero hospital ebe na edowe ndala simply means na Jesus ada agwo ya. And I quote you, I bet you je kporogodo nyara na main road je die just ikpoti ya nabata ya no chinye akwati oga me ya nga mfu. Number 1 ana m abia o now omunwa Ezeaku siri unu now on go Igbo love themselves charity foundation for over 3 years before bid agitation now or 2 years and na enwenu onye mdujere ụlọ ọgwụ after proper evaluation ayari fie na eme ụfọdụ enwe mental disorder bụ typhoid nketi na emefa no malaria typhoid bụ afa brain unu ndo kasi no ihe metal ihe mberede ribitelo nwanne onye Igbo ihe mberede me onye Igbo ọ na-emetụtara ga-esi na ihe mberede mere nwanne ya celebrate Jesus. Man ihe mberede me onye ọcha ofu onye ọcha ome mmadụ niile n'obodo ndị ọcha. Everybody will stand up to save that particular one person.
Man, here mberede me ezinụlọ gị taa, Christianity ga configure the neighboring ezinụlọ nọ gị nso to celebrate Jesus na ihe mberede mee gị mana o mere ofa. Tomorrow the same ihe mberede mee ndị ahụ ndị ọzọ nọkwa na-akụ celebrate ya. That's why ji gwa gị na Reverend Fathers and Pastors na Nigeria bụ crook, witches and wizards. Ngwa n'ezie anya, ọkwa kịta ka nwa virgin mebere ihe a na-ekwu. Practical, mụ bụ onye isi bidoro ya rụọ the hospital. Ihe mugoro nwa n'ụlọ ọgwụ from August last year till now 115 women. Nwa bụ onye kpute nkobo. First in history. Na Igbo, under religion, under okpukperechi, omenala Igbo. But Christianity has been there for years. N'izu ayushi. Report to pay Peter. Ngwa n'ezie n'ihe o mere unu report to pay Peter ndị ala ndị eriri nwa virgin ji. Afọ nkunu yasa na na-eche kachi ifuo. Yasara na nkịtị. Ana agụrụ gị akpata oyi na ụmụ iri na-egbu m inu na tọgbọrọcha na nna akwụ m onye ọbụla je iburu onye omenala bụ ụzọ eziokwu je ebe politics. Our people need the help. Go and join politics. We need Jesu PG your community. We need to take over our land and help our people. Mma agwazi gị ihe m na member nwa baby virgin ga na nebe n'Imo State na Manchi Junction ni chefugo nwatakịrị nwaanyị nwa member nwa baby virgin ntiwaru na akọ ibo nsugbo na nkozelu n'ihe m na ha je negent ihe nwa virgin meziri bụ ihe Ezeaku na-ekwu na enwere Jizọs na-agwa onye ala na Jizọs adịghị onye kpụrụ isi ọfụ ụzọ. Kedu ka ụka ga-esi tinye aka ka ịrụ ọrụ ndị kpụrụ isi na ndị dara ngwụrụ better home or fight kwana ka gọọmenti nye ha what it takes to live a good life. Una asị na Ezeaku ekwuo na-asị na menweghị faith. What Jesus cannot do does not exist. Jesus cannot kill onye ala. That is why your onye na-eri eri ji wee rụọ ụlọ gweba na-edowe ndara to cover his criminal activities in our land. And I'm going to open up one thing. Now, here one virgin name in form of a kidnapper, if you kidnap or somebody in your family. In form of a kidnapper, be a kidnapper, when they go funo funagi, Babuoyano, Nadia 10 million Babuoya. Chetas out, they got 1 bag of rice in Yunus, not be a meru charity. I can one virgin name. I repeat it again. Here one virgin name in form of a kidnapper, or to a fish magnet now, to a kidnapper, Siburia. Babu and another the family ego. Now one of them buru fish magnet. Chetas go 1 bag of rice. Jenya mama fish magnet. Now be this year sorry. Now we are mama fish magnet. If I was there, I can't go. Now me be able mado. Okay, take 1 bag of rice. Jenya mo. Oh, you want virgin moon. Do you know the reason why I say so? Because now thousands of people who go and want baby virgin, hoping and want baby virgin with Jesus in our boy. Millions of people want virgin to go criminal activities in Christendom, deceive who are sick, our pregnant mothers. And they boy the 3 table, believing in where Jesus in our song, then when in our boy. One of them in Sabake can we and in Lagos refuse. He will take a gauge to jam me on my jagger 1 can of water, 1 carton of water. May I be from Lagos, Kenya, me and I. The stupidity of a Christian is, I told you no on Dalak, but once in a joke, name 100 days fasting, 200 days fasting, you are a man. I'll go to psychiatric hospital. You be a mad animal. In 21st century, you be only negant. Here one virgin name mono Paul, Peter to pay Paul. Here one virgin name now, the inform of here TB Joshua Mewal. TB Joshua Gane Mecheruno miracle. I am a demon. I am a demon. I am a demon. Who are you? I am a demon. Ebe na ke TB Joshua ga Satan na su pure English. And na TB Joshua Oda omoto morono moto charge zenki asupo man aeroplane mato nyi aki. Oh my God! I'm taking a key of victory. Omoto nyike. Ezeaku ebia. Tonu mborogudike. Tonu mborogudike. Mbia tufa. Tufa motosi Mathias. Ntuma virgin burum buja po police. Nsi andala. Now una go here. Mmenyu mma sopta ni. Neganant. Now, unu na celebrate na one virgin aroru no no gbe na edowe ndara membia. Let me tell you one virgin melobogene. In form of a kidnap, if you kidnap your first son, Babu Onyanu, a quarter some season ago ransom me with a way detail half, not even half, 1 quarter. We're making we're going 1 bag of rice, it can be.
Do you know how many people will go no believing and one virgin when Jesus na warrior? How many people this guy have misled? How many people one virgin my Bible my Jesus mislead go na Ndigbo? The last person one in your family when the animal to get only one kidney failure na ben nage or kwonu each one and virgin. Mommy got that stroke, he believe oh no send the car send the or kwonu. That did the same thing. Now listen. I repeat it again. Sense. No wonder Nigerian politicians leading that move. I will build road for you. I will brain problem. The worst thing in Merimono wa being on a teaching doji. No wonder Mazen am the Kanoji West na actually bankata Ejebano man on the Europe because na animal in the zoo of Europe know that there is danger. When he see danger, he run. Animals in Europe has an ambulance. Animals in Europe has an emergency number. There is a steady electricity in the zoo where animals stay in Europe. There is running water where animals stay in Europe. So that whenever he want to discuss with the black man, he go and meet the zoo. In Liverpool, in London. Now, so that he can discuss with Ian with the common sense about food. So only about food danger, mama. Ian na fight Ezeaku, Muteza. If you get you evidence. With the picture mama ga we like us. Uno na pe ni ejure. You just say na can one virgin go to million war your na. We are memta shut up. With them one guy in Moro, he was wrong bochi, Mary Ojiri down work at a gathering world of that. Negent. I repeat it again. Here one virgin the moon goes in a Ndiban, you follow the buying with sense. And that is why you can never have a good politician because they know you don't have brain. You don't have brain. Here one virgin the moon, the form of kidnapping, be a blue one negibuonia, Nati ego. See when I got on that I get that one ye be some. You see no the good. Mbemge jikoro nwa virgin aka about we see one dem mad na Jesus na warrior. We see me ekpere ka Jesus mo onye ngwuro ko gaba ije. We see nwa virgin mepere no gwa dem mad. Iyi aru je onogwu na enwero Jesus na warrior. Just na bia na ekpere ba ka anyị na-enwe anwere azi ndị ụka. Mu na ya na baburu 5 and 6 eje mgbe ori akpuru mefije kene. Because he has done the practical work of it. What I'm fighting for? You know? Nwa virgin pụta kita na iru ọta. If Elijah enu go kwuru ya last week. Onye ya bara ya jewo na ọgwụ. Na-ekele ọla eke na-enwe physician. Mana gị nwa bụ nwa Elijah enu go biye pụtalụ wee gọọla anyị egwu mmiri na-agwọ ya bịa. Mmiri na-agwọ ya. Mmiri na-agwọ ya zo. Mmiri na-agwọ ya. Mmiri na-agwọ ya bịa. Ọ na-agwọ ya. Mmiri na-agwọ ya bịa. Ije lụọla mmiri gwa na mmiri gị na healing water. Give Elijah Enugu. I want to my baby virgin go for come on. Formatting my virgin calo get all top notch. And before you could take format joy affair because you only make it in affair. But I want virgin watch is in a format. I was him again same one because so chain go members and you know with you because he knows one virgin did frustrated. I'm telling you, didn't men put joke Ucharana number 1. Secondly, my boy be frustrated. Ụfọdụ ka nweta chere ego ọfụrụ ụjọ na-atụ na Jesus yema na Satan ya narufe ego fa na fire ahụ ndị achọghị ịnwụ ndị ịnwụ na motor accident na-atụ ụjọ ndị chọrọ inwe ego all ya bụ member nwa virgin ndị useless in life ndị na-achọ document na America ndị chọrọ document in Europe ndị chọrọ document ndị nọ na-share contract chọrọ na police na-ebunata ndị mmadụ na Dubai chọrọ ka ebunata ya ihe ọbụla ga-eme ndị nọ n'India na-achọ ka anyị esi tụtụ onye ọcha ọrụ ma resi onye ọcha ọgwụ ụdị ndị a na-eso nwa virgin mana anyị nwabụ ndị omenala bụ ụzọ ezogbo mma reality na-epụta ihe ọ bụla ị na-emefu ịpụta ide na reality hit gị dị or not. That is what we believe in. Ndị gboo ji egwa anyị gị na ofu mkpụrụ aka alụta mana ome gị n'ozu ọla anya na ha akọ akọ mere akụ. Ihe ngwa gị 100% ọ bụrụ na nwa virgin pụta kịta gwa membia praise the Lord hallelujah biko na onye yawaru jewe na ụlọ ọgwụ enwebe onwe onye Jesus na-agwọ ya na Jesus adịghị enye ego Jesus adịghị enye ọrụ
ihe na-agwọ ya medical doctors but some na nwa virgin ya pụta wee mepee ọnụ kpụọ na Jizọs ada agwọ ya mma akpọ efi je kenia because ihe o mere bụ ihe ha na preach ya men ka ndị ụka mebe jugodo nwogo na ọ bụrụ Ezeaku kputere ihe niile ma nke o mere megịta bụ mmụọ Ezeaku wifere ebe ha na ha arụ ụlọ ekpere kịta n'Imo steeti hotel ka a na-arụ aka na-abụ hotel ka a na-arụ aka na-abụ ebe a ga-eju ụmụmugu ka nkọzi eru na ihe mụ na ofu nwa ya nwaanyị jee na Amanchi n'Imo steeti ka na-eme na Satọde ọrịa ọ bụrụ na nwa virgin ekunye taa gwa ndị ụka onye ọbụla jewe ụlọ na Jizọs ada agwọ ya na-enweghị dị ka Jizọs na-enye ego na Jizọs ada agwọ ya nkịtị o na ọ dị enye ego na ọ dị enye ndụ ọ da akwụsịkwana mmadụ inwe moto accident kama na ihe anyị na-abịa ebe a bụ iselebreti Jizọs na-asị na ọnwụ n'ihu unu ịghọtago enweghịzi m problem with nwa virgin mma akpụrụ ewu efi mma akpụrụ efi dị ndụ jee gbuo rie kene ya si ya darụ n'ibu dike mana once no can deceive ụmụnne anyị alụ adịghọ nke o deceive nwa Rivers State a young lady of 20 something years see all the way from Rivers State wee jewe Lagos maka na o nwere liver problem kidney problem mma akọzi gị fem na ya jere on Saturday nwa virgin pụtara ya na gwa ndị Igbo na Jizọs ada agwọ ya na da agwọ onye ara n'ọnwụ na ọgwụ na agwọ onye ara na Jizọs ada agwọ ya mụ na nwa virgin abụrụ ofu akpụrụ mmefi je kene mana ọ ka na-agwụ na Jizọs na-agwọ ya mbọ so bụ na o mepere n'ukwu na Jizọs na-agwọ ya ka m gwago gburu more than 10,000 people that day because a lot of useless people that don't want to reason who are sick believe that na nwa virgin nwere power na ya niile oburu afọ ọnụ ka onye ara video atie egwu na-akpọ people for that dad him suffering for me mma bọọlụ gị ike mma bọkwara n'ike ịmara mpa ibe onye Imo steeti onye Enugu na-akpọ onye Imo steeti daddy onye Imo steeti na-akpọ onye Enugu steeti daddy because of Christianity inwe sense inwe brain inwe brain foolishness everywhere Igbo mmadụ can you tell me today Igbo mmadụ as a Christian what makes you a human being you eat our ancestral food founded by Antichrist. You wear Chinese clothes built by Antichrist. So what makes you a human being? You are using as Facebook made by an atheist. Antichrist. Can they make a human being? You work nothing before the world. That is why you are being messed up everywhere. That is why people don't want Africa. African job. True of us. In the Western world, they were all born in Africa. I have borrowed adapt to dog and all on this COG. Onyoji na Rosora na Satoilet na safe on it, but Jesus be mayor. You have not getting okay the port of London and Berry. A mother naturally went a visa today, Jaguar one UK, all didn't that and one baby virgin in all. And actually went a visa America, I Jaguar one Canada, and did it. They actually miss here. Jesus gave you visa Canada. The same Jesus I'm on Canada visa. Go Jaguar one central school at the Benag. In when he's in a mud. In when he's in a mud. Oh no, no, the form of it kidnapper. I repeat it again. The form of na kidnapper be a buru one negi. Boy, not a wagger ransom. Cinema ransom, I got 1 bag of rice, be dash yegi. In a Kenya, no visible mud. Hamanune no sense. The same way Undoka say use in the same way politicians say use. The same politician actually for 4 years deny Hag electricity, deny Hag motorable road, deny Hag running water. Get what the next 4 years, Ben got one bag of salt, some more salt in area. Nyego one rapper in area. True of us. The same politician actually for 4 years. Then you look anything. Get you another 4 years. With 10 change and swap one as we need to vote. And you get 5,000 Itoria vote. It seems no sense. Now I'm coming. Nezanya on Saturday. On Saturday, Kaine Eban Ereni na Manchi. Jeju Eba na Manchi Junction. Say don't matter. Now along Port Harcourt Road, well developed community. Izuma agwo na ụmụ agwo community ko ebe na akpa manche enwe one guy na ere nri dia
Anom na nke the guy eri nri. Maka onye am ifo mu abeza any medical practitioner for no nya aru adeho. Iyama. Otu amu no goro into as onye na I help in here basal health. I'm not a medical practitioner, but I know many things in medicine. So onye na ebunde mmadụ eju no gwa. Onye tinyekwara aka rota hospital ebe na treat ndị mmadụ. Obrena ni no into health. If onye aru adoro ị ga-ama. Ntutu mmadụ nkịtị ye na o nwe ka yesufu ntutu mmadụ doge na aru adoro onye ahụ. Mfu one girl na-eri nri n'akụkụ mebe aka na mi achichichi ọ na-eri nri. Njiri idea by me say a beautiful girl, how are you doing? I say fine. See, what is your name? Ogwam. When I am near you, say, wow, are you from this community? I say no. And say, where are you from? I say I'm from River State. See, where went you? Why are you here? I say okay, we are coming back from Lagos State. And say, what do you do? Is that your base? She say no, that she went there for prayer. Where do I wear? Ogwam no na nke nwa baby virgin. Negenant. Negenant. In this girl anya from eba lamps eba agbada na okpe zalaza. Nsi ake woni moto su osim no this Homer boss. Why tipa greba ka ya na ebesezela akwa na Lagos. Ka dey frustrated ebe ahụ the man we help ya buria na na ihe ego. Negent. Owe cause nwe nyeweze ya counseling we na ihe o jere rubbish. Owe mepezi ọnụ gwa me makwa ka chi folu. Na ha nwa nozi na eche ka ha fu dadi na achupu ha n'iru. Niroka falalu the following day. Na hotel nwa baby virgin follow chala eba na a night bụ 75,000. A night 75,000 naira. A night 75,000. A night. Unless here, are you serious? Even now why you camera on Saturday, I gave the girl my contact and say Abia Bionacha, come to our hospital, who will diagnose you. Where Pia the girl, I can know, but no, not be a medical practitioner. I'm here, Pia can know, or that way, that goes neither on a heart failure or on a kidney problem. If you want to can lapse yet now, Mbogo be about such as if you don't have to and police say, I got that boy, you will tackle that boy name. And where's young Wabia? Can diagnose you again? I want no heart failure, keen and Wakayama. Obono kidney disease kine wakayama obono ka the treatable will help obono ga fe go level I manage that is normal. A girl of 20 something years je jo onya na ele ndi na manchi na ekwu na akpa afa ibia na match junction where one fine boy in ere ndi there ama my chef go ma feje Maria on Saturday Ekuche Gomez oh Henry no here. Let me call my lawyer. I think he was with us then. But what about this phone? It's not to us. Now can make call look at the number we have. Gini can na wagin. Iye meruno bo rob Peter to pay Paul. Rob Peter to pay gini Paul. Ekuche Gomez with him no idea for what reason? Gino nwogo malaria megalas ijero go ogwu nwa virgin agwologo ya malaria mege last time ijero go ogwu. Hello my brother. Deba mgbede ọma o. Mgbede ọma too. How you doing? Mgbede ọma enwe ihe ncho just keep brief ologi that very dying eri na that junction ụmụ agwọ that girl si Lagos bata osna ya jeri megin. That girl si Lagos bata alu adeho ai jowale kede na emi osna alu aderia nke si sayo ministry abata nkem si ya bia ebe ke treat enya kebe si ya bia kebe si ya bia ke treat enya manu ya kedi hem si ya mezi after Christiana na ya contact yake. Yes. Ya contact yake obia. That you look up for hospital area diagnosis hospital is diagnosis there. Kamari heni. Procedure. Okay. Thank you so much. Dalo. Nna mo kwesi na ase nsobo adro. Mbosi reality ga apia ge. Mwa beza ko na agwago kwesi me na ase. Ekuchego mezo kwudi m n'onu. Mbosi reality ihe ga-eji ma na-ezokwu ka nna ekwu obo
the person gino nwogo na ebe last malaria me gino kwije golo ana majugo kwije golo kidija defend ro kwasi una na to nwu na afọ a lot of you get enwe osa ogwo na eme 100 days fasting rabashida kaba onye China na alụ ọgwụ osa gwa gị ga na erichi nri anya to avoid ulcer inwero medical advisor na family gị kite nwere each family na London nwere medical doctor do anybody never each family na western world bi elege Bible na Jesus nwere medical doctor ha nwere their own doctor each family true or false ndị no abroad I repeat it again each family no obodo abute Jesus na western world nwere family doctor but I can tell you 95% of you na watch me ba na Nigeria nwere family doctor. I'm telling you the fact. Hey, one family doctor. Here, one Jesus. If you monitor me, you die. Who they monitor you? Who they die? So you when no power. We hear man. He just trying to better na lolo God because need the poor. He the frustrated. He can't man na need. One more year not gonna cook. Omehogi. You want to better na lolo. Iji chọpụta na Jesus na ọlụ na ihe anwa virgin na-emele gị akpata oyi na ụmụ mbịa n'ogere ọgụ ebezi na akwa adịrị jee lụọ ọrụ jee dike dị mpụba gaa hustle gaa make things happen na mmadụ rụrụ aeroplane mmadụ lụ Facebook nọ na America na anụ ọnụ na-ezuzugharị na Houston, Texas in a 100 days fast only iberibe abụrụ ọnụ onye ojii slaves fucking happy slaves na-eji akpọrọ onye ọcha gburu nne na n'isi ana Jesus nwụrụ n'ihi gị kpaa atụrụ Hausa na-enweghị sense morons ndị ọcha ji eficha ike morons ndị Nigeria pastor ji eficha ike morons nọ na western world onye na-ebe ọka adịrọ na-emelu na ekpere morons international moron ewu Hausa in America onye nọ n'Africa na ekpere gị ekpere useless entity na-enwere uru ọbali rie nri nyụọ nsị ọchị ịnata na njiri ọba flight ihe niile oyi egwu mmụọ nọ na village ga ọ na ebe mana ịbụ ha mmụọ ka ịmụrụ na iso na ajọ mmụọ ahụ enwe na village agụwa ndị bụ ndị ekwulọbịa ta a ga-agụ ihe gazi onye ekwulọbịa si na ajọ mmụọ nọ na ekwulọbịa isobụla ajọ mmụọ dị inwe ha dị ya asitata na ajọ mmụọ nọ na mkpọ ma ịbụ onye mkpọ gị nwere include as ajọ mmụọ onye ori ibu ụmụnne gị ebubo iburu holy nweja Jesus bụrụzie nke gị Jesus bịara ịnụ ọgụ ya na Satan everyday ịkọ m nkwụkwarị gị agwago m n'ụbụ ndụ ka jeni kpezie with Satan for over how many million years igbu nwere Satan go and reconcile with Satan. When you read your Bible very well, if you know where Satan gburu mmadụ from Genesis to Revelation, and whenever Satan gburu mmadụ ihe gburu mmadụ Bible God ogbo firstborn of Egypt gboo nwunye Job na-enwere ihe ome and ihe niile God gburu na Bible ha nchachichere God of true of us. The firstborn of Egypt to today jiri God of because now God kunije kpochi obi Pharaoh. Bible said that God said that harden the heart of Pharaoh, not allow my people to go. Now he went and hardened the heart of Pharaoh. Pharaoh obeyed the word of God, command of God. Pharaoh obeyed it. Now because Pharaoh obeyed Bible God stood up and go and killed the whole firstborn of Egypt. And Bible made it clear that when God killed the whole firstborn of Egypt, he also killed all the whole livestock in Egypt. And after the same Bible recorded that Pharaoh commanded 600 men with 600 chariots to chase after Israel. Where did they borrow the chariot again? Why Bible God said that he have killed all the whole livestock in Egypt? Una know the reason well. Una de echiche. Ana ruru no ndara. Ebe no ga nara. Unu ga ne ondara ka onu won. Ibu onye ala kedo ije raru nu na ekpere from video one guy send them in afternoon na. Ebe atogbocha ị ma na omu tigidere mkpa amala ha egotere ha rog.
okwe for otunu se egwu enwere video na okanko mgbe as of 2018 unu na egwu anyị na potopoto mmiri na-ezo potopoto onye ọcha driver mbụ m na moto ka m gosiri ya na New Delhi si ya baba see osim oh no she need help why this man holding microphone watching her she need help mgbe nwa anyị nwa na-efezi ntutu otu a na ada na potopoto arụ ya niile potopoto mmiri zoro nsi ya baba she's praying osim oh no maka ni roto no oh no say Africa tigidere m gbaje gotere no rog touchazere no rog o Jesus toro rog ha ihe obana ga solve mkpa gị ọkwa ifuru ije ekpere ebe agịta ịdacha na onwe ya site ya adịghị n'efe with due process ije ekpere ebe na daricha na no na dari ihe bụ pọtọpọtọ because na human being egotego rog to odie you need a human being to rog n'ime ndụ gị rog ịkwụ ụgwọ akwụ ụmụaka ga is not your duty ịkwụ ụgwọ akwụ ụmụaka God the duty of government any the power of human being n'ime ka government mee gịnị kwụgharụ ụmụaka anyị ụgwọ akwụkwọ tata ịbụ nwaanyị ajadu ịgbakpọ na n'ime nwa baby virgin ka Jesus nwa virgin n'ụwa nwaanyị ajadu akụkọ ife ga na anụ gị from either ni we strong something doing common sense or ụmụ nwoke na awori ga eburugu je side that eburugu je ebe echi without it one day you are nobody je jụọ ego na-enye nwaanyị ajadu na Europe bujere gị Jesus because na mmadụ atọgoro ọgụ n'ime nwaanyị ajadu dị na London mere today na nwaanyị ajadu si ihe na-ewute ya bụ na di ya n'ọzọ agụ ada agụ ya mana today osisi gị nwụrụ ihe niile chenji ị nidiri gọọmenti ịtọrọ ọgụ n'ime ndụ gị mmadụ ịtọrọ ọgụ n'ime onye bụ gọọmenti mmadụ nidiri ịtọrọ ọgụ n'ime ndụ gị otu nsi wee tọọ grass rug carpet rug n'ime ebe unu na-eme ekpere ebe unu na-eme ekpere kịta nwa virgin na-emerụ unu akpata oyi na ụmụ unu aka na-ada na pọtọpọtọ ọkwe practical rug onye China alụrụ nwa virgin na ndị ụmụazụ eje were ego go ya na Lab International Market emeshokwara emesho mara how many square meter one of due process the same way we go primary school graduate go secondary graduate go university ka onye Hausa si go ka nwa dibia si go inwero shortcut kedu nwa dibia agwogoro ọgwụ nwa ya bụrụ medical doctor without attending to school enwe kedu nwa pastor bekere beladia nwa ya bụrụ medical doctor without following due process ga school enwe nwanne bosi reality ga apịa gị je John den on orthopedic kanya na ka imi na onu defa je na Parkland na Enugu je na teaching hospital Nnewi je na kam medicata ide prepare them now they are not following doctor's prescription ha na ebe akwa na doctor dey hug na he nwere ego ọgwụ you never see anything go to FMC Owerri go to FMC Umuahia you never go wa iche no wa free ma itie data bi kirim ikpere ka inwe data oh you some follow due process before me program and check obona data me bozi bu load the same way kisi load the same pattern onye no London si tie data kisi tie na ekiri because of na inwe data somebody na kwese no we Jesus ye melu gi iche and reality ga apia gi senior one prophecy I prophesy unumugu I prophesy and I take I prophesy, I take. I prophesy, I take. I'm going to prophesy. He got a president. Take. Not when I take. I take. When I got a president. I take. He got walk away. I take. He got a demon. I'm walk. I take. He got work on the shop. I receive. He got moon when I receive. He got no debit. I receive. Receive it. See, I receive. I receive. Receive it. I receive. I prophesy. I receive. I prophesy. I receive. I prophesy. I receive. I prophesy. I receive. Ị ga-enwe go na enwere shop. I receive. Onwe ka ma mbugu ma ni nwere hospital na village I gị. receive. Ịma nwa onwe ka ma ni nwere okporo ụzọ dị mma. I receive. Ịma nwa onwe ka ma ni nwere emergency ambulance to rescue you. I receive. Ịma nwa onwe ka ma ni nwere gị jeje CT scan. I receive. Ịma nwa onwe ka ma ni nwere gị jeje angiography machine test.
Begin to receive. You're able. Receive Ben. Receive Ben. Receive Ben. No one. Receive Ben. Pray your way out. Pray. Solomon prayed. Elijah prayed. Damascus prayed. Jabez prayed. God changed his condition. Oh, Job prayed. Oh God, do you want to forsake me? Elijah prayed. In the time of Elijah and the prophet of Baal, Elijah prayed, and fire came down from heaven. Begin to pray. Begin to pray. He prayed. He touched the garment of Jesus, and she became made whole. Now, 14 days. On a phone for 7 days. On your day, receive when a fibroid and an Igbo. On a phone for 8 days, 9 days. Magana fibroid name here. Fibroid that I am on one. On a category and what you made operation upon the fibroid the mega bang we affect. Amos in market was a problem. Begin to receive. Begin to call him. Oh, Joker, the count of 3. 1, 2, 3, 4. I receive. Man, Apatoyi na woman. Ebubeza kwekunyen. Ebubena gwa kunyen. Power. Say power. Power. I prophesy. Receive your visa. What could never visa well? Onye Enugu State. Major obodo Igbo, nwa obodo Igbo. Don't onye Enugu nwa obodo Igbo. Ono onye Anambra State nwa obodo Igbo. Ono onye Imo nwa obodo Igbo. Ono onye Abia State nwa obodo Igbo. Ono onye Ebonyi nwa obodo Igbo. Ono onye Delta State nwa obodo Igbo. Ụmụ obodo Igbo. Kọrọ na aka. A na-agba n'ọnụ. Jesus na unu visa ụmụ obodo Igbo. Ndewo na. Power. Una akpa gị ike. O nwere onye London bụ nwa obodo Igbo. Na-asị m olo. E nwere onye Germany bụ nwa obodo Igbo. E nwere onye France bụ nwa obodo Igbo. E nwere onye Hong Kong bụ nwa obodo Igbo. E nwere onye Norway bụ nwa obodo Igbo. Onye Italy bụ nwa obodo Igbo. Onye France bụ nwa obodo Igbo. Onye Spain bụ nwa obodo Igbo. Onye Singapore bụ nwa obodo Igbo. So nwa Igbo bụ onye ebe nwa obodo Igbo. Onye Igbo bụ nwa gene. Ụmụ obodo Igbo. No. Ayo unu jese na to ụmụaka anyị jewe kwa. Unu jese bato children boom. Ya gwa go na Western world na make from Nigeria embassy here. Ego go na America na make na embassy. Nisi ndị Nigeria a week. Many businessmen are there waiting na Nigeria. Common India here. Ego go na Dubai na make na their embassy na Nigeria. Many businessmen in Nigeria they wait in a week. Agwa go in India, Bangladesh eba na make in the buy in embassy. Ebuzo UK ko Canada. I ga-enwe Mary gbendo ko biagala. I ga-enwe Mary tinye ya n'uche gị. I ga-enwe Mary gbendo ko biagala. I ga-enwe Mary nwa Chineke. I ga-enwe Mary gbendo ko biagala. I ga-enwe Mary tinye ya n'uche gị. I ga-enwe Mary gbendo ko biagala. I ga-enwe Mary. Ha gwara anyị nọ na-agwọ ya o. Ha gwara anyị nọ na-enye ego. No mere onye isi ọfụ ụzọ.
anyị bịa n'ọbụrụ kwasị ụkwasị ụkwasị power ụkwasị ụkwasị anyị bịa n'ọbụrụ kwasị ha sị na Jizọs na-enye nwa o mere ngwụrọ gị ije mmekwa onye ogbi okwu bịa n'ọbụrụ kwasị ụkwasị ụkwasị ube n'ụkwasị ụkwasị anyị bịa n'ọbụrụ kwasị ha sị na ọ na-akpọnite onye nwụrụ anwụ wee bine anyị wee bata na nna ndụ anyị jụbụ ọbụrụ kwasị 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 anyị bịa n'ọbụrụ kwasị ha si na ọ na-eme onye ogbi okwu nwanyị aga wee kụrụ ejima onye isi wee hụ ụzọ anyị bịa n'ọbụrụ kwasị ụkwasị lepe nkandara mashindara kama simburu laba sere kama shema lentara mana kasira raba ya karaba shendobolo korobosi kama laba tembara lama shirabosima ye kerema sima rie kanda se kanda rie kanda se kanda rie kanda asaba saba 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 hekra la baba baba saba kadabash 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 katabash graduate go na UNN me katabash katabash graduate na Unizik katabash katabash nde go na UNN na Unilag ngwa katabash begin to katabash katabash bring down your enemy bring him down pray ine ekpe onye ọcha chete with atomic bomb ine eme scatter your enemy onye ọcha chete with atomic bomb oto gị mgbọ oto gị bomb Yemen chete gị ma Israel ma ihe dịka Gaza chete gị ebe ị na-eme katabash ọ bụ na ha tụrụ bọmbụ ya egwu onunu nye gị ma na Mathias Ezeaku unu na-emere anyị ihe mmiri ihe spirit ehu Elijah Enugu pụtara sị na enwere agadi nwoke nwụrụ anwụ n'otego nwoke nwụrụ nwoke pụtazie na irubi o were ụtaba na-akpọ na onye irubi a na-ehi ụtaba n'imi ma ọchị iso asị ahụ ọfụma na asụsụ Enugu ba ya ọfụma o wee na-ehu egwu ụtaba n'imi nshi ya nwoke eche na ashi na nwụrụ anwụ e wee bịa kpọọ ya eje bunye blessed sacrament tu ya achịcha n'enu achịcha. So Elijah Enugu na-agwa anyị na enwere onye nwụrụ anwụ o ji ekpere kpebekwa n'ime ini ma nụnụ gwara anyị na onye nwụọ jewe heaven judgment follow kezi nga anyị ga-eso ndị nna nna ekwu na onye nwụọ bi ụwa ọzọ ọ bụrụ nke nna nna ya ka ha witness gị oketa Elijah Enugu nwere ihe anyị mere gị Elijah Enugu kwunu mana ya na bishọp ya na-agba wọk dadum kazi na-efriz kwụ ma akaụntụ pure water ya ma ihe ndị ọzọ fara eji ikpe kịta jee ma ikpe ya na bishọp ya na ikpe na Elijah Enugu na bishop ya nọ n'war ịma ndị a na-arụ Elijah Enugu gwa bishop before the girl gwara ya na ọnwa ahụ ametụ dadị ya ka ọgba ya ọgwa ndị ọgwa ụwa ihe na-eme. This reverend sister kwuru okwu na achụghị ya I think she wrote odelimozi na WhatsApp or something na ha sack gị dị ọdọpụtakwa eziokwu na ndị fada ji ya efichi ji family from one bed to another sack anya utu gị na-akwụ ọtọ isi na mbụ fada ị nwere mgbadike iteta ụtụtụ na-eme kpim kpim o mechie kpim kpim ifu nnọọ ma gbọọbịa na-eyiche periperi sketi na-acha ka ọkụ arụga ma ibu nwa arụga ma mmeri fada na-ekiri ma nchigbu onwe ya o nwere nke bụ asa n'akụkụ na-ekiri m nkịta sef enwere nke ọgbụgba ndụ ụnụ gbara bụ rọbish sebe a pụta ị ga-achọrọ gị fi ya eme fada ọbụla pụta ata na ọ dị echizi fada will stand you iburu ehu ma mbi kama ya mamara ntinye gị na my company anyị na-abụ egbodobi
Ono from Kenne with diocese no pugo mulo nwunye amro maricha nwan ebe 4 months ago. Chiri slavery clothes atinye unu. Sike azopụta ụmụnne. Now this bondage is too much. Why am I lying to my people? My people provide us everything I eat, and I'm telling them that God will provide for them. Is that not a scam? Apia sagomoka. Ibre young boy kana kwadi me wedding ibe ewu. Born ewu. A young boy na kwadi me wedding bogene. A young lady kana kwadi jame white wedding bogene. Any young boy na kwadi me wedding bogene me. Ibu mu. Unu jeria wedding rie ni ihe gwo enye ni ashishi. Oje bido wanisi. Ina kwadi je no enu go nwa yotu nna gi. Si rio phone bu ki se rio phone bu otu nna gi si use red oil ki se use ya otu nna gi si chọpụta nkwenu ki se achọpụta nkwenu ruo taa ka nna gi si anu nwa inu chezi anya si gini ga eje yiri ga anwo were ring demonize everything about us. Onye ba anyị gba nkwụ nwanyị chọọ iburu nkwenu bunye di gị asị gị ya fuo ya na-agba ya poison the same day ka ya akpọrọkwa di gị jee unu ka were chameleon lie amasịsị gị tụfuo chameleon na-agba chameleon poison. They demonize everything about us. Now we have come to retaliate with eziokwu Chineke. A na-agwa gị na chameleon a na-enye gị bụ evil chameleon. True or false? Bread emere eme achịcha koro eko mama Nkechi ihe na-azụ nọ na wale n'ezuzu. Achịcha mama Nkechi ton a na-ekwukwa price ya ego ịmahọ. Ịmahọ na achịcha ya ahụ Christ a na-enye gị na na-ekwu price na ego. A na-enye gị ya n'efu. A na-eresi ya na street ebe ịtajuo ya fọ were mmiri n'odo anya. Mana be fancy ga ọ bụ na imere baptizim o metụ gị nọ n'ile ga-elewe. Atie gị fear. Don't worry, me go to echi. Me chinje go there n'elu n'ụka. Were ya mere nri efe. Nwunye ya na-efe were ngazi taa anya nwa mmiri. Watch ya news ga-apụta na. Very soon ị ga-anụkwa bad news against them. Very soon. Kedu ihe na-achụ n'ụwa inwe? Ị chọghị ịnwụ. Mana Bible si n'inwe ijewe n'igwe je nọ n'aka ni nke nna. Ana m ajụ kedu eme na ị chọrọ ịnwụ? Kedu ije jere ekpere gbidigbidi? Kedu ihe ị na-ekpe ekpere n'ụwa bụ Jizọs merie mmadụ n'ugwu Hausa ọ na London ọ na Dubai amara ihe bụ Jizọs ọ na Israel obi preach maka Jizọs ganga 2 years. Kedu ihe ị chọrọ ịnụ di? Ime ọnọgụ ma ya eje aka gị chọtara ụmụ gị di ya anụ jidesi ofu nwoke ike mgbe ị na-achọ ndị already made. Anapụgo common sense. Na gịnị ka m na-agwa unu? I'm telling you today that in ife nwa baby virgin mere unu the form of a kidnapper ịbịa bụrụ nwanne gị tori ya gbuo onye na ransom size ni ransom a weta 10 naira bịa nye gị ike n'ebi ya nwa baby virgin pụta taa were microphone na nso ụmụnne m ọgwụnụfụ na-eberi nne m ọkpa unu watch ndị ụka niile nke ọ bụ na mara maka na-enwe problem before 1 year chike ne ha ncha niile from Kena Wuchi to moto to nwa baby virgin ha ncha niile mara maka evidence prove ha wrong na abịa within 1 year o moto machala maka o mee 6 months church agba ọkụ 6 months nke na Wuchi mara maka o mere 1 year o mere 7 months o jam ọ dịrị kidnapper ejide ihe niile na ya so gbagbusie mana agbagburu ya maka na mgba na ha ba na moto obi nwa virgin bụ bulletproof car unu tụrụ ego gonye mana inwe bulletproof car mma bakwara ndị eke somebody go a bulletproof car na yo Jesus ka o kpuchite gị na bịa taa ya m nkwụ ka kedu ya ga-akpọ nda Kito Kenya my brother Igo bulletproof car bụ o arụgoro hụ n'ọgwụ ndị ala unu ga-anọ ndị ala unu bụ ndị ala Igo bulletproof car goye mmadụ
onye a na-ekpuchisi family gị n'ọbara Jizọs. Kedu anyị ga-eji qualify nda? Aka anyị ekpere fe ekpere, anyị ebido aka n'isi. Biko jide na aka n'isi ka anyị kpere ndị a nwere aka na abụọ. Rabashindara kama sitalaba. Se mechina ya gondo ka folo. Emenara ha phone naba. Those bidaka na bonisi. Ga ekpere ndị na-esuzo nwa virgin ekpere. Oh Lord. Repeat after me. Oh Lord. Oh Lord. Oh Lord. Oh Lord. As I contributed money. And bought a car. A bulletproof car. Give it to my prophet. To protect him. Why my prophet are covering me with the blood of Jesus? I am a fool. I am a fool. I am a fool. In Jesus' name. In Jesus' name. In Jesus' name. In Jesus' name. They can't lego. Go prophet mo. Bloodproof car. Manamo wemo. And we bloodproof car. Come on a prophet mo. Let Buchimo. Nezino namo. No bara Jesus. Abumewu. Nwere m uche o. Anara m uche mo. Nye m uche mo. Nwabeji nye m uche mo. Nwabeji nye m uche mo. Elijah Enugu nye m uche mo. Elijah nye m uche mo. Nye m uche mo. Oduheje nye m uche mo. Oduheje nye m uche mo. Unu eriela mo. N'aha Jesus. N'aha Jesus. N'aha Jesus. A prayerful child of God is a powerful child of God. Nime bulletproof car. Obugodu ri na ma gije na ndagburugburu onyinye nwa ga ama atu egwu obuna na ihe obuna ihe onwa obuna nime bulletproof. Hallelujah somebody. Right on papa. Amen. They will come in one way but scatter in 7 ways. Nime bulletproof. Junior pastor no here. My Lord Okuben. Oyama Boche. Junior pastor bien so bien. You can't ask him papa. Junior pastor no nso. And when junior pastor here, nne go we na say lie down papa. You don't talk no. No weapon fashioned against you shall prosper. Right on, sir. Those who are pointing one finger at you, other 4 ones are pointing them back. In the name of Jesus. Amen. I hear you, sir. I declare and I declare, where others go and fail, you will guys succeed. Ego parata. Kama yene ego. Ego parata. Ego parata nkaba yene. You want to make us useless? The whole youth. Anambra State. Anambra Igbo Ndigbo. One of the community, one of the states, even where the highest upstate in the whole West Africa, built by individual in the whole world. In the whole world, built by individual in the whole world, from London to Africa, without the help of government. It's in Anambra State. It's the whole youth to kill me a fool. Ezeaku said, "Why? No, na lie. You are lying. Right? We have come to cripple your power down." A whole student itala go out on a UN and therefore building a hostel. Before the bucket, I got toilet. I know my married. So for here for 5-6 years course. Major service or rather you choke you cripple their brain down. Well, I cannot agree. Ajo. Or my work, they cannot be a slave again.
They must know that the reason why they are suffering today is because of bad governance. That there is no Jesus coming to save them. They are the only solution to save themselves. If there is Jesus to say, why are you building hospital for them? This year, I don't remember. Tell me the reason why you are building a psychiatric hospital. Why Jesus healed it? Is it not better you go there, bring those people out, pray? Is there anything hard for Jesus to do? Or is there anything hard for Jesus to do? You see, I know. In a table, Bondo Spring, on your child use go for 10 years. Better 40,000. You bought a chapel, they were 10%. That's tight. Jesus, God need the Rego Mumbo. Bible God is very poor. He needs my money all the time. He needs my money. You cannot fool us. Even a fight kwa maka the giant of Igboland. Abro maka ndi nka amuneke. Mama nka na onye ba amuneke na ewu na social media. Abro maka ndi amuneke. Empini na abro ndi ya na ewu ndi amusiri ike. Ndi gini? Ndi amusiri ike. Abro ndi amuneke. Ya na ekwu bu mi Igbo amusiri ike kwa ụmụ agbọghọ ụmụ Igbo odogwu nwanyị na mma agbala. Ndi iche eji eme ọnụ. I cannot allow you to be under slavery anymore. Enough is enough. You must know the truth, and the truth shall set us free. Oh, no, no, Roso, no, we're going to do Jesus, I was a 1 year. So, but it in the business, I'm on Jeba, Bapato for Yara. A will be an agony. Politician and Kawarigine Guayo. Politician and Kawarigine Guayo. That will every day. Government is your resources and do can say, but when Jesus got up tag. Jesus in the richest man in the whole West Africa, but Muslim. Kede Pastor Christ nke nwere anya for that na agwala anya ji one woman aka mere ụta the woman gbajiri phone ya mgbe aka m bidoro ihe program ọfụrụ mgbe ma anwụ na WhatsApp daddy ara na amam jiji that very day ana atụrụ m the miracle aka the woman dị otu a Pastor Christ say I command you aka atọ gbatia straight na nwanyị agbata aka ya o ma ndị na America ma ndị nọ London ma ndị na-efolo m na Germany ndị niile na-akpọ m iyo Messi ana atụrụ m the video pam papa ya ga WhatsApp na da pam ma ndị na-asị m ji ọtụ ewu hi someone mgbe m bidoro I was just alone anọ m alone ma onye mma nọ na-enye m nna nata nnukwu ya mfesi anya ju ya. My brothers and sisters, no you see ananda de kenwe mo. Kajani was Sabalamo said, "Oro 24 hours." The same video the woman taught from another church. Yes. Another one taught from another church. The same way. 5 churches in Paul Doctor Mogwam no Bajilanka. No mark out to na the bone and they also together. Yes. Aka asuba anime. The nurse say Abatiaka or Batianya, but she cannot raise that hand again up because the bone are not joined together. Yes. At least no nya gorodoya was nichi nya but she can now raise that hand again up. Not just ya omo to also call you to do to no papa de ozeba so ba n'ime. Enwe one guy na kwabubaro na mbuka ka ya bia odokote ekpo ka na bia na the guy mesi nwo ekpo ndi no mbuka mpo ya moye nnewu. Also ba aka otu na si enwe ya gbatia ogbatia anya. 5 pastors use onye I made the same miracle. The person borrowed the woman maka ha na-eme ha nweta ọrụ ahụ. Ndị agent nweta ọrụ ahụ were another 3 or 5 pastors. Mana Nigeria bụ guy ihe ọ bụ onye Nigeria na-eme guy na dị na. Were another go tie na. So those pastors ka Chukwu si lapta he post almost the same time. Before he delete be anyị nwe picture gị. Were ya follow over. Therefore yak ihe mkpụrụ ezo ụkas. Wonu no geza akụkpụrụ bas. You're not for me, you're a madman. Encounter me with practical evidence of what your Jesus did. One more fear you went at men well. One more fear Jesus in your men well. Anyway, one more fear you when it on your full and well. Anyway, it got one more fear you went at on your Saudi Arabian well.
ịgba anịcha ihe mbụbụ a na-agwọ akọcha ogiri ọ na-eme gịnị ihe mbụbụ akọcha ogiri kụrụ ogiri mee gịnị lacha nye m nkwụ ka nwa ana m arịpụta na nyekwa unu 2 hint kịta ihe gbasara nwa virgin na ndị ụka wayo anyị mechie for today mana ihe ngwa gị na ihe nwa virgin mere gị bụ informa na kidnapper bịa bụrụ nwa gị gbagbuo nwa gị napụ gị ego bịazie n'ime ego ahụ nyere gị nyebie gị 1 kobo mana mbọsọ ọbụla nwa virgin ga-apụta mepee ọnụ ji eri de gwa ndị mmadụ na Jizọs ada agwa ya na mmịa nwekwa shuga na ebego mmịa ọkpa na mmịa nwere ọkpa ịtọ kịta onye yi arịa ejebe ụlọ ọgwụ na Jizọs ada agwọ ya na mmiri ọ na-erebe ajọs mmiri ya nwụrụ onwe gị na ya dị n'iri isi nri nwa mmiri nọmatin na otu anyị sa nwụ pịa wọta bịa na ka anyị nọrọ ebe a na-enwe anwụrị na-efe Jizọs unu na-atụkọta ego na-enyere ndị ogbenye aka na-arụ n'ọgwụ maka ndị ala because alụkwo ya na Imo steeti ọ bụrụ ife ọjọọ Roma na Ebonyi. This is what we want. Help the people. Stop deceiving them. I wish na Mathias Ezeaku ga-anọ in good position to control to be in government capacity. M ga-esi rice dobere gị na tebụl na-eri. I swear with my life. Na nsiche rice ntinye ya stew. Ị na-enweta gabi na-eme kabash nga. Ịma nwezide efe ime kabash. Nọrọ azụ onye ọchịchị echi na-achị gị ma nwede efe ije gwọ ọgwụ ma mebe kabash. Ị ga na-arụ ọrụ 24 hours. 247. And any government work ọ bụla ị na-arụ na my state bụ 2 weeks salary ka ị ga na-eri. Every 2 weeks akwụ ọgwụ 2 weeks salary. Ọgụ na na-akwụ 100,000 a month. Ị na-ewere every 2 weeks 50,000. Yes. Somebody ga-eche gị for 30 days for nweta salary. What kind of country is this? What kind of country is this? Ọrụ nne ndị banyere n'obodo Igbo na-arụ per hour. They pay them per hour. True or false? They pay them per hour. Our people ga-arụ about for 30 days. Ka ọ na-arụ ụgwọ na-ejekwa sara gị moto na yard, efichere gị ike na yard. Gọọmenti kwụzie ha ụgwọ ọnwa na ụgwọ ọnwa ezugbo. Anyị ga-anwụ sisi. Jizọs nyere m ego taa, ụmụnne m na-akwa baro iji ọpụ iwe ka kịta nwa ndị dị na n'okpuru flyover jee Lagos fụ ndị na-arụ na flyover na edis boy mkpọpụta na flyover na Lagos tinye na anadị kpọ ọpụ na anyị nyebe ekpu ego mana ọkwụkwọ ụgwọ shop kịta na-agba ọsa ya na-erepa just gosi ya ụzọ ihe need just show them road. Ị na-ebu ọnụ na-anwụ mmanya ibucha ọnụ were cement onye Hausa rụọ chọọchị ọrụ ififele ị na-arụrụ Jizọs ụlọ wit cement Mohammed onye nwe Dangote cement ma bua bụ nwa Mohammed wezo ịchọzi ịrụrụ Jizọs ụnọ chọọ ihe anyị need to tell us the truth. Tell us the truth. That is all we need. You don't want to say the truth, so I got fight with that. I got pegged the Abasago man Igbo now. Kedonye Android phone and Igbo na amalo ebesa. Hey, say na boys okumon, but man about reality happy. You be nowhere to be found. Fool same where you have. Na bomb inbox. Not a hospital. Not a hospital. I am the one who agitated for that hospital. But so when I want virgin put together be one members here na Jesus and her warrior. And I have a virgin. Kidi kebo ni virgin for something years. E da tanwa. Ke be azime. No, joke apart. For something years, they that town one. A penny in a bit of a from the Fulani and Igbo, I call Gaka.
mana na arụ ọrụ ma ebe ị na-eme ekpere ikwesịrị ịdị na-eyuzi generator iweta na-ekwu ikpe ekpere ọkụ adị na your prayer ground amanye na onwe ihe ekpere na-alụ iche ije Lagos ma ọ chọọ ije Abuja ikpe ekpere Jizọs ekuru gị yere ba plane mgba fuel ngo generator so ngo generator mba flight so mba flight igwagwa m na nwere ike ọzọ nwere ebe ọzọ ọrụ wayo amaka mba nwanne m nwaanyị nnukwu nwaanyị je eme ọnụ ọnọbụ 419 amaka mba bụrụ moto ya pụta na filling station ọgba fuel nwa virgin agba fuel same way amaka mba rie ofe ọgbọnọ nwa virgin eri ofe ọgbọnọ the same pattern amaka mba chọọ ịba Facebook o tinye data nwa virgin atinye data kedu izi ihe eji ịkrapụrụ amaka mba down ka egwu ya na-enwere chi ọzọ n'oge n'ime ka ọ dịrị golo ya nyebe gị ego ihe nwanne anyị nwoke Tochukwu kụziri anyị ya sị na the clergyman may the laities had inferior enough the clergyman as ndị dị superior mana ọ gị nwa bụ nwa mugu bụ laity na-eweta ego clergyman na-eme gị na-eri na ihe mee na ha chọrọ ịbịa gị nso ka gị na ha na the same level n'ịmara ene na ọgụ nwa na-azụ fani agụ agụba afa nwanne anyị nwoke Tochukwu sị na the full meaning of laity bụ gị lee meto ene ọgụ na-agagasị nwanne bụ na-eat nwanne bụ lee mwa mambu late aga mambu late semo na Moses na-ekwu okwu mmadụ ne shagara Igbo na-ekwu okwu mmadụ ne Buhari gburu n'oge agha na Buhari achibugo Nigeria before a na-ekwu okwu Hitler n'ogburu ị ga na-agwa m okwu Gowan no ha gburu na bai na agwa m Elijah so ya nwezi history ịmana ọ bụ ihe nwute na mbosi pope nwụ na-ewe World Religious Leaders Forum ha nche niile bịa ma onye isi ndị Muslim, Judaism, Hindu, Buddha, Shinto ihe niile abịara enye ha tebụl ofu ebe ha nọ na forum mere ha ji bịa the same day enye ha warm seat na the same place. Now ha richa oriri that day kwacha pope mana enwere anybody si Africa be represent any god from Africa. Tonum pope tonum pope ndị omenala ya mụ ya na-anọchitezi nke ndị isi ojii nwa ozi pope nke ndị isi ojii ebe ọ nọ na-enweghị ochi na ọchị ndị Arab na chi ndị Europe na onye ebe anya na nọsa amọgụ maka Jizọs kịta ọ bụ na China butere Hindu ebe aba na ọ bụrụ Hindu asị ka ezo since emelo easiest place to import as China today ọ bụrụ Chinese clothes ka anyị na-eyi 85% of akwa nọ n'obodo a bụ Chinese clothes. Eziokwu kasị ahịa China na-ere na Nigeria Turkey ree ya ahịa China ree na Nigeria 3 months Turkey ree ya under 2 years Turkey ya top the world. I'm not lying. Aqua product China na-ere na Nigeria in 3 months. Turkey as a country rare quality my fan their own quality. You talk about India. I'm in India chọrọ ịmanya business. Had is too strict, too much na business. Now Turkey rather their quality Turkey. May business China na-eme na Nigeria in 3 months. Turkey ga-abụ the richest country in the world. His Eminent Ezeaku nwanne tuwemia one pope ndị omenala. Ọmụnwa pope. Ọ yi akpọ bishop. All my apostles bụ ha ya na-akpọ bishop na ụkọchukwu ọdịnala na pastors. Ha manza pastor ha egwu wayo. Ụkọchukwu ọdịnala ha ga-eje na-akọtara Chineke mkpụrụ obi. What are we saying? Nwa virgin imele Ezeaku na-ekwu in a fraudulent way. Bọsọ na ị ga-apụta gwa ndị mmadụ na Jizọs ada agwọ ya even na mma gị na-eberi ọkpa so onye ọbụla na-abịa ba just na-abịa na anyị na-enwe anwụrị ka anyị kene Jizọs tụkọ ego nye ndị ihe na-esiri ka aka nwa onye nwere nsogbu ịmakwana otu unu na sef you guys can create a health insurance for those followers unu nwere enwe omembu kwesịrị na anwụ maka ọya na ụmụ nwa baby virgin every month na ga na-akwụ 100 naira na each account inwe your insurance card ka ngwa gị eziokwu
unu ga realize under 3 months ga treat chi ihe na yo ya bụ member ma nwe change ma mba na Jesus na-enete so gị nwanya na ebe unu bịara ekpere ị na-ekpe maka onye na-ekpe maka onye na-ekpe maka onye ọ bụla chọrọ nke ya waja yes ọgwa bishop na Ghana enwe bishop na Ghana waja the bishop Maazị Victor nwanne m nwoke ezigbo mmadụ na awa mma odogwu na Minnesota onye nwa bishop nwe na Minnesota His Holiness Ezeaku Victor nwoke ọma gị nwa my bishop na Minnesota Maazị Amadi odogwu na Israel ọ gị my bishop na Israel bishop m ka nkụ bishop ka nkụ we need to save our land from lies. Religion have lies to us. Ihe ọrụ amaka mana ka eso si nweta ego ji ruo ya. Mgbe gboo ibute moto n'ike nne gị na naga jogo kedu ebe isi nweta ego iji go moto. Ihe o mere ka anyị na-preach mana kedu source o si nweta ya. Victor Obi, my bishop in Minnesota. Unu ga na-eji ọfọ ndị fada gbuo bishop ndị fada ndị ụka gbuo ụmụnna ebuo ha egbuo ụmụnụ bụ unu na-ewere ọfọ anyị nyere unu n'aka gba juje ha aka ihe nji emerụ unu bishop gịnị ka unu chụba bishop ndị ụka ha wanyere ya n'aka na ha egbu ụmụnna ebuo ọnya unu ewere ọfọ m nyere unu n'aka tijue ha aka maka gbem straight Kafabaje. And I will say, and all the whole cities no one in Europe. In America, about na one every day one story. Jason Abagenu will be abanwe. You will be abanwe. I then. Ikiru ya banwe wa change me market abanwe. Mbuko bo so abanwe. Jule na so pass in India kifu code. Jeba na zo pass na Dubai. Amare be ni ne mabo styles. Jeba na zo pass na China. Mana be na zo pass na Mbuka kai. Iji me egwu. Mu kwere. Mi na force mu kwere. Gi nwa kwere. Mu kwere. Ihe ndu kan ne gi mu kwere. Nya mu ri na ago mi si mu kwere. Sigina minasa mu we gbuo onwe gị nyamu dị na agụ ma isi mu kwere gị nwa kwere ana m ekwe mana nwere onye nwe 100 million account na ada anointing isi mu kwere enwego onye furu nwe 200 million account na ada anointing isi mu kwere mu nwe faith mwe faith na me nwere akwa chie ma akwa kan yiri isi mwe faith mana church need ego ana me ego abia kaloro ọ dị aka malalu gola ha akụba egwusi m onye nwụrụ m kụnyere ha erutego agbomgbom ka ono na-akụ kpote m n'ụra napụ m practical money je gbuo mkpa church nweze nsogbu mepere m chapel azi nwa mugo una tudu ndị church una tudu asị they do gịnị they too do why anya ọcha were God tie m ụjọ n'ime ebe ka God nọ during biafra war ya bịa ka ndị Hausa gbaa ya ka nchi ebe ka God gaba during biafra war hidden na afọ na ndị use a common sense protect chi onwe ha n'ime ọfụ before ndị na were akụ n'uche rụwa ogbunigwe my brother watching from Fege Onitsha obere ka anyị ga-ebido anyị na-emepe na Onitsha na Fege ka anyị nọdebe Ndigbo so ebe ọ bụ na ndị Catholic na Anglican all this their parish if Catholic church ebe na ya na-expo ị ga-afa Anglican is business jeche ọnwụ ihe ọbụla m gwa gị bụ okwu asị bịa wuo ebe ịpụta kịta afụ Catholic church here n'anya within that area ifo gịnị Anglican business
Now, Anglican Church and Catholic Church are now turning some of their hospitals to normal teaching hospital. They are now training doctors. Royal University here, EJB go medicine every 1 year, I think. If you say go to present at the hospital, to our government in the but they are still brainwashing you that the world is about to end. But they built universities. Only one university they best make a miracle man. How many go get what the niche semester? Where's you? How many students? How many students are home when they can get the money? If well, they will sack you. True or false? We got the one guy you what you go from Pram 1 to 6 no. And when? And when only one get you go bido from Pram 1 go to Pram 6. Jide church go work at a Kenya way. How do you do what you offer? Manage the church go amani. Asege bayalo. Onye zopụta na abia. Inyere maka mwa be Ezeaku ka spirit ya be nyere maka. God of London na kpo cities n'ụgwọ. God of USA na kpo cities n'ụgwọ. Nyere cities ya $1,200 during COVID-19. God of Dubai na-enye nwa 35 million ma ọnụ. God of Germany na kpo everybody ụgwọ. God of Israel, man, Iron Dome na Befa. It was missile hanga. Each building on Israel was a bunker. Eba na eje ezo ma to ha bomb. Isimpo wa God a kwabia nyere mu nwa be onye ozo wa ni Fulani na egbu aka. Mu nwa be Ezeaku ka ichoro iji merere aka. Mu nwa. Back to Mwa ka ije egwu egwu. Mwa be Ezeaku. Ineche manya were m na-akpọ ụtaba. Na-agba m ka ball every week. Inyere m from Deuteronomy nyere m gaa na Ephesus. N'eziokwu iwere m tinye na Ephesus na-efegharị ka atụrụ enweghị uche. Mfere je Wednesday program. Mfere je Thursday program. Ebe ọgbọ m n'obodo onye ọcha na-aga eme practical ka esi arụ screen phone. Na anyị ihe niile na-akọ m n'ebe a ị na-ama na nwere onye maka esi ihe eji eru screen phone ọ na-ekiri m nkịta unu ekweta screen phone ụmụ atụrụ Jizọs ji ekiri m na ọkwụrụ nwa na-eri anyị uru nwere ihe anyị nweta n'aka ndị ụka akwa anyị na-eyi taa kedu akwa si Europe ị ga-eyinwu na Nigeria? How many people can buy clothes today from Europe? Ị ga-eyinwu their clothes? How expensive it is. Ọkwa ndị na-amarọ Jizọs na-enye anyị akwa ndị China 99.9 whatever father name made in China. I didn't say ndị na-amarọ Jizọs. Ndị anyị na-erita akwa ndị na-amarọ Jizọs chọtara ya. Okwenzo. Ndị anyị na-erita bụ ndị na-amarọ Jizọs chọtara ya. Ndị na-amarọ Jizọs. Omenala bụ ụzọ eziokwu na we are taking over. Ihe anyị chọrọ bụ eziokwu. Anyị chọrọ chi ọbụla ga-agọzi ofu onye rapụ ofu onye na n'ihu. Chi ya ka anyị na-akụzi ọsọ. Jizọs onye ọmara onye ọ ga-agọzi ma onye ọ ga-agọzi amarịa ọsọ ụna. Mana pastor Amago na ga-eme afa m dị ya taa. Ọkụ ya. Enweghị every last Sunday of the month anyị na-eme afa m dị ya. Jizọs Amago nke ahụ anyị nwa amarụkwa. Mana anyị nwa ọ ga-agọzi anyị amaghazi ma dị nyanwa amahọ. Ekwunu ja wori okunu ji suto stupidity arụrụ na gọọmenti na-arụ na Nigeria maka onye ga-enweta 100 million some of us ga-aja am good luck echi ama ka Nigeria bụ ọkọba nwa ga-emeche program agado ofe ya kpọm sị na ebe anyị na market a na n'Owerri inwere okay nke ha mara gọọmenti people yi ego so nke a dịgo dị iche na ka condition Nigeria dị bụ na na ụtọ akịta na ụfọdụ ga-esi ebe a na-eje Enugu n'ime bọs a ha nọ duto n'ụzọ adịghị mma ha nwa accident fụ anwụ try survival na try survival na-abụrụgo onye ọmara onye ọ ga-agọzi ma onye ọ ga-agọzi amarịa ọnụmọnụ nne m atiechere gị dị ije na ya kata ụmụaka ya na-agba ya na TikTok ewerego TikTok na-arụ ya uche ayụ uche nwe ya ọzọ
egwu ọtị egwu a na-agba egwu onye ya agbakarị ka ọ nweta ego TikTok mgbe ị na-agba TikTok ka onye ọcha na-arụ power bank China ji mechie anything TikTok be ha create a Chinese TikTok create their own TikTok ebe ụmụaka na-amụ science and technology create go like TikTok emega busy for nothing ụmụaka 16 13 14 years onye nwere Android phone na ogbo nne ebe na-agori egwu ọ na-agba jee na ihe dị na content ụfọdụ ndị be anyị ga-ebido gbawa ọtọ kịta na vidio maka content enwe di na nwunye nna afụ ha bịa yiri chee pant ma nke nwoke otu ike nke nwoke si eyi ayọ ka nke nwaanyị si eyi ayọ ma afọ nwaanyị yọrọ ayọ afọ ya dị ọdị mmiri n'anya ọ bụ nwunye m nwere ụdị afọ m edu gị ya plastic surgery na m just kafọ dị woman na-asọ oyi ya na di ya pụta ha yiri chee pant di ya yirikwe pant nke ụmụ nwaanyị ya nwa yirikwe na na-eme content onwe ha ka ha na-azụ that's just the truth onwe ha ịmaka o si ede elefa ọ na-azụ onwe fa ọ bụ ezigbo ya ka anyị akụzibere gị efu ha ịbịa gee ha amenwenye ha ga-eji zụọ ụmụaka zọpụta onwe fa na Nigeria bụ ihe ọ bụla ị ga-eme I'm not against them but I'm just telling you ihe frustration ga-eme anyị to be doing nke ha ka mma ndị nke na-agbazikwa n'ụgbọ mmiri eji obodo oyibo ụmụnna anyị kịta nwere ndị nọ na Brazil dị very far to Africa to Nigeria ụmụ Igbo nọ na villages na Brazil na-eso ndị eke na-agba ọsọ eke akwụkwọ gọọmenti useless our life na agwa anyị na ọkụlụ anyị na-achụgharị ya ma ndị ụka na mma so na nchịkọta ọfọm na-agọ bụ na anyị ga-enwe mmeri nwabeji na-arụ ọna nke ka nke a ka na-abịa nke ka nke ha ka ya arụ nke ka nke to support our people adịghị m na-agụ ọfọ bụ na gịnị na ọ bụrụ na o mepe ha ọnụ gwa ndị Igbo na Jizọs ada agwọ ya ọ bụrụ na ọ bụ scam ndị baanyị wee na-arụrụ ha ihe na mmadụ ha ga-agbaji ya aka na eke gbajie ya n'oge gbajie ya n'afọ gbajie ya na nkwa na Chukwu na ndị anụ tonu m ọzọ Igbo ndụ gburugburu too m okpuchere fancha ọ fụchara fancha o mechere fancha o mere ndị ụka ịwa o tiri ndị ụka mgbada nwụrụ anwụ n'isi too m otiri ndị ụka mgbada nwụrụ anwụ n'isi too m otiri ndị ụka mgbada nwụrụ anwụ n'isi ọ gbara eziokwu ọtọ n'ala Igbo Jizọs bụ onye ori ihe a bụ ihe ndọcha craft to weaken you ịbụ nwa eze you are a daughter of ịbụ queen ịbụ nwa agụ chegugu dị echiche ndị nna nna anyị na-echere anyị chọsịa akwa a ga-eji dizaịnụ ihe ndị Igbo ọ bụrụ nke esere isi akụ gbuo onye kwagoro akwa isi agụ yiri dịka nwafọ Igbo gị nwa nwa ada Igbo ogboro onye pụtago kiche ọfụma yiri akwa isi agụ gosikene na onye Igbo keo ka anyị nabata n'ọdịnala anyị ndị nna nna anyị mere arụ Elijah Enugu pụtara mgbasasị na enweghị ihe dị ka ancestral curse are you kidding me? Ancestral curse adịghị ọzọ ancestral curse adịghị ọzọ mepee anya gị jee gbawa mbọ n'afịa nwe onye adịghị enwe showdown na business ma mụnwa bụ Ezeaku onye ọbụla enweghị onye ihe isi ike adịghị abịakwute enweghị onye adịghị enwe ihe mkpọbi okwu kwudo gị chọba mmadụ ibe gị ga-enyere gị aka zọba onwe gị Nigeria bụ ugwu na ndịda onye na-asị na m may give my life to Christ ọ asị butegodo m akwụkwọ adebe te m akwụkwọ ma chụka ịkpa ya ka nkata maka anyị chịkọtago nwanne m nwaanyị si na m ga-give my life to Christ na-ege ntị ọ like echi na mbụrụ Bible na-ege ntị gewe ntị onye si na tomorrow na m may give my life to Christ listen ịma na enwe ezi brain agwa m na ọnụ maka arụrụ ụlọ ndị ala
because ihe niile na-ekpe na Jizọs ya eme ị ga-echekọta ihe a ka ome omehie ebe ala na ọ mpụta echi na mbunye Baịbụl azị Baịbụl a mgbara ọkụ guys nje na-agwa ndị mmadụ na Noah rụrụ ụgbọ ọ bụ eziokwu Noah rụrụ ụgbọ ka onye nke rụrụ ụgbọ Noah da ihe m ga na-eprichiri onye ọma mbara were my precious time na onye ọma mbara na Noah rụrụ ụgbọ mmiri na ngwacha onye ọma mbara na Noah rụrụ ụgbọ mmiri kedu gị so ka m bụrụ ebeliva yara bụrụ onye afọ n'anya ekwelu ma mbụzi ebeliva ada ọmụnwa ga-anabata gị ịmana imegide bata na movement anyị onwezikwa bi na-eje maka Chineke ime ihe ọ ga-afịarị gị ịbata ebe a bụ na ọgwa Baịbụl nụsị na ọ ga-afịara ọgaranya arịba n'igwe dịka otu akọ dị n'omenala bụ ụzọ ọ ga-afịara onye ụka ara ịbata mana ịnwa anwa abata final bus stop ị na-ararụrịlarụ ọfụma ị na-ararụrị efu ngwere n'isi bed iwere ngwere ime gịnị tufu inwe malaria iju n'ọgwụ inwe kansa ịghọta ya n'ọnọ matin nọ practical n'iji onye na ndị nwee kansa ego moto echi ghọta ya na ọ gị tara afọ gbata ego moto ihe tago bụ ozi ndị level anya karịgo ihe ịbata omenala bụ ụzọ eziokwu ụkpọ gị mana ụkpọrọ gị nwa dibịa kechi ihe red dobe na be gị weta ihe red atọpee anya gwe ya na akwa red a nọ ndị China rụrụ ya idobe ya n'akụkụ iweta ihe ayọn ọkụ do na akwa red a igwe ya na ị ga-eje meshọ nke a na ayọn na mgbuka I'm telling you iwere ya ji skel ọrụ na ọ bụ na ayọn na mgbuka ị nara ego je rie ofe akpụ na akpụ ụla ihe dere na ezo dị ezo teknofon ozoro ezo ọ dere ya Infinix ozoro ezo ide play ide show iPhone ozoro ezo ide play ide show Samsung ozoro ezo edizi ejizi ezoro power nke nwune ezo ihe dere wig na-ekpu n'isi ozoro ezo is there fọdụ n'ime na break up with gị nwoke na ogonyere ogo practical wig maka gịnị physical something a na-afa ya Antonio nwa ga-eme gị ede ịbụrụ mma akpọrọ gị mma nke ndụ mma ndụ ịbụrụ mma nwụrụ anwụ ihe bụ mma ndụ ihe niile na-abịa ị ga-eji chọọ ndụ gị mma jigodo baa metro n'obodo Igbo dị mma ịfụ mma ndụ baa British Airway ịfụ mma ndụ bata na train nọ na UK kịta ịfụ mma nke ndụ ihe bụ mma ndụ ịbụrụ mma nke nwụrụ anwụ kpọọ onwe gị mma ndụ si na abụ m mma ndụ ama mkpọzi onye Jizọs nwụrụ anwụ abụ m mma nke ndụ onye nke a na-asị wee fly ọgwụcha ebe ha nwedobere ibren ebe ka fly ideje nwaada ifly ideje ebe ka ifly eje we fly we move onye London asịbara we move we fly na onye Africa. My sister don't choose one nwoke give your life to Amadioha. Don't choose Uchegharịa Amadioha na Robunago na Kpọgio unu si ya chegharịa na Amadioha Robunago na Kpọya. Don't choose Uchegharịa na Amadioha Robunago na Kpọgị. Don't choose Uchegharịa na Amadioha Robunago na Kpọgị. Don't choose Uchegharịa Amadioha Robunago na Kpọgị. Don't choose Uchegharịa Amadioha Robunago na Kpọgị. Chai Amadioha Robunago na Kpọgị o Rabashi. Amadioha Robunago na Kpọgị. Amadioha Robunago na Kpọgị. Don't choose Uchegharịa Amadioha Robunago na Kpọgị. Don't choose meti ego ire ifuko si atọ metu Amadioha ire ifuko si atọ. Don't choose metu Amadioha ire ifuko si atọ
metalun sile ifukosia. Don't choose metamado hile ifukosia. Metamado ham ifukosia. Don't choose metamado hile. Don't choose metamado hile. Don't choose metamado hile ifukosia. Don't choose metamado hile ifukosia. Metamado ifukosia. Don't choose metamado hile ifukosia. Metro makaya dinso. Metro amado dinso. Metro yakaya dinso. Ya ibro bia olala. Metro yakaya dinso. Metro Arabunago metro makaya dinso. Ya ibro bia. Holy Ghost fire mbolo die by fire mbolo fasting mbolo Igbo mbolo Igbo mbolo Iberenjari ugwo fasting niile oh nalaye metro makaya dinso metro Arabunago metro makaya dinso ya mbolo oh la la, metro makaya dinso. Watu kwaro kunagu metuga aka. Ekusi me fast maka fast mboya. Oh metro makaya dinso. Metro Arabunagu metro makaya dinso ya yambolo bia oh la la. Oh rabachinda kama. Na koreaka. Na Koreaka. Kuwana robunago aka, tona robunago igwe. Tona mado igwe. Tona ndiche igwe. Kuwana ne aka, na koro ne aka. Oh pastor si woranya se. Kasi wala nyozo Pastor si wala nyasi ewo Abeji na miracle gini melo haga imewe Kasi wala mozo Wa pastor si wala nyasi ewo haga imewe Kasi wala mozo Reverend Father, see what I'm asking. I may pay. I see what I'm asking. I see no young wood on a DJ. I may pay. I see what I'm asking. No, you see now who I go so ewo. I may pay. I see what I'm asking. I see no young no kuo no ewo. Na jeboy boniro nye nwora nwo na jeboy boniro nye nwora nwo ga imekwe osikwala mozo asuga niwe ewo Jesus ni basuga niwe ewo Anyway. Jesus asiwora nyasi ewo na korone aka kowara majo aka kowara ndiche aka kowara obonago aka na kore aka na ha obonde kwala yezu na kore aka Jesus abasu ganyi we ewo Asi no nwuru n'ihi njom ewo akpasu kwanyị we mana ọ bụ ha gburu nne na nna anyị ewo ranyi n'oruo Jizọs akpasu ganyi we
Jizọs kwakụrụ nawa onye mmeri abịawo nawa onye mmeri abịawo onye mmeri abịawo na ndụ m Jizọs kwakụrụ nawa onye mmeri abịawo onye mmeri abịawo amado ha na ọbịawo onye mmeri ọbịawo amadi onye mmeri abịawo na ndụ Maria kwakụrụ na abawo nwa virgin onye mmeri abịawo na ndụ m jokwasị mara jokwasị mara Reverend Father na pastor ndị jokwasị mara ndị jokwasị mara Reverend Father na pastor bụ ndị jokwasị ndị ji isi asị mara ndị ji ịtụ asị mara Reverend Father na pastor bụ ndị jokwasị mara shekiri baba Father na pastor ndị jokwa asị na onye ngwụrụ agawa ije ndị jokwa n'onye okwu n'okwu gokwu na ngwụlọ na ọ gawa ije n'onye nwụrụ anwụ ebi n'igwe n'ụwa nka na-abịa imebi ndị jokwasị mara Reverend Father na pastor ndị jokwasị mara Reverend Father na pastor ndị jokwasị Jesus don't fall for good Jesus don't fall for good Jesus don't fall for good Mama Maria don't fall for good Abraham don't fall for good Jesus don't fall for good Jesus in the go na good one bingo J-boy no na good one bingo J-boy obummado obugo na Igbo Kwenu papa nyo oh Jesus don't fall for good nzọgbu enyi nzọgbu inweta Maria ịzọwa isi inweta bingo ịzọwa isi inweta Abraham ịzọkpọ isi inweta Holy Spirit ịzọwa isi inweta nje Michael ịzọrie isi nje Horel ịzọrie isi si nzọgbu Jizọs zọgbu Maria zọgbu Angel omena bụ ụzọ ezogbu na ndụ ụmụ atụrụ Jizọs afọ Angel niile nọ n'eluigwe afọ ndị ọcha onye Agụleri adọrọ m ibe Angel onye Igbo ukwu adọrọ m ibe Angel unu ji m egwu Angel Gabriel Angel Okeke adọrọ mma inwe Angel Okeke na Baịbụl ka enwekana ihe ọma ekwu na onye Igbo mere na Baịbụl na mgbe ụwa na-eme otu na Angel Okeke ji mma ya si n'Enugwu gbarata ọ dịghị m ide na Baịbụl unu ji m egwu enwe Angel Chioma ma Angel Chidimma Angel Ịfụnanya na Angel Chinaza ọ dọrọ mma Angel Francis ndị iberibe ndị isi ojii ịrụsa nnukwu auditorium na be nna gị de ya sent onye ọcha shame on you jee na gate be nna gị mkpu ikwuchi okwu a achọrọ m ka ime at competition emebugo mgbe m dere nke m gị nwa nọ n'onu m achọrọ ka ime ihe as a protest as a competition as a challenge jee na gate be nna gị de ya sent afa nna gị kpọọ ndị paint ọmarịkere gị 5,000 10,000 ede afa nna gị sent onye dị otu a ife otu nsi de nke mbodo sent Ezeaku dị nsọ pray for us dee ya sente afa nna gị sente nwoye na geeti bụ unu ogo na bụ na enwere geeti bịa n'iru bụ n'otu a na alụ aja dee ya sente see ya foto sendala m ka m post anya sendara m na my WhatsApp unu ji agha egwu ụmụ tobo mụ mechie anya
ka ịgwawa m nwa bụ dị mkpa si m close anya m n'ụwa na-arụ wireless microphone ijide obere bọtịn tinye n'akwa gị na-ekwu okwu foonu n'ebe na magnet ya isi m nwa bụ dị mkpa kpokpere m na-abụ na mụ mechaa anya na mmụọ ikuku na mmụọ nwere mmụọ na-abịa nwere mmụọ na-abịa nwere mmụọ na-abịa nwere mmụọ na-abịa mụ wene ịdarịcha na iji ụgwọ ọnụ ị ga-akwụ ụgwọ ọnụ ịdarịcha na ụta nsi je Lagos ka ihe esi gaida na iji ọkpa ọ neba moto ọ neba flight something. Church is not real. Offset nwanne m wapụtawa your guys gwa your guys na nsi hapụtawa n'ọnwa eze ka ọwụ n'ọnwa eze gwa n'ọnwa eze ya pụtawa na bondage ka onye ọcha ya rapụrụ go church ọ bụ na church gwa m ezigbo ihe na-eme exist onye ọcha rapụrụ onye Africa na-eme gwa m anything wetara uru na community dị be ndị ọcha onye ọcha ka onye Africa. Today ịgụcha medical doctor na Nigeria, you cannot go to London and practice immediately. Mana onye go medicine na London bịa ebe a na-akọrị ya na celebrate ya na ha erute gị na surgeon erute gị. Why are you playing with your dignity? I want you to be better than UK. Hey, I wish no one but just to ihe ekpere unu na-ekpe no na work. Aka m sunu kpe ekpere ka m bụrụ president in Nigeria. Yes. Unu nyem president obodo a apịawa m ndị ọcha azụ, I swear with my life. Ndị ọcha ga-abịa ebe a na-eficha ike. Si ihe onye Nigeria ama nwe n'ụwa abịa ihe anaghị enwe. We si na Nigeria. Si ihe Nigeria ama nwe, si ihe ma nwe na Nigeria bụ ihe mmadụ dị ndụ anaghị enwe. We have a lot of resources in the government just left where specialize in oil. A lot to gain ego more than oil. Ima the kind of wisdom. In the buy what it takes to produce a car. He and daughter made 2030 motor. Motor onye Nigeria, onye Igbo garage 2030 model, onye Chamaria 28. And my baggage no pass. An Igbo blood. Appear competition. Asige munwo okwukwe onye rụ glass cup okwukwe ka onwe na China okwukwe ka eji arụ glass cup na China. Chikezaku Adiye nyirigi n'omume Chikezaku Adiye nyirigi n'omume ya nke nyere ndoka Chikezaku mere na Chikezaku papi aba student n'omume Chikezaku Adiye nyirigi n'omume Chikezaku Adiye nyirigi n'omume ya nke nyere ndoka Chikezaku mere na Chikezaku Adiye nyirigi n'omume kedu ihe ga-enye gị aja n'Igbo ọmamma mazụlalụ kedu ihe m ga-enye arụ ọbụ na-agụ Igbo odogwuna mmeso ọma ka m ji bịa n'iru ya n'ịfụnanya aja n'Igbo karịsa mgbe niile ọ gwara ya ọ na-anya mene ha anaghị azụ n'ime mkpagbo ka mkpọkụrụ ya ọkpọza m aja n'Igbo onye dịka gị aja n'Igbo abụtite ka ị ga-eji ya n'iru gị aja n'Igbo abụtito ka m ji wee bịa n'ihe o mere m n'ọrụ arụrụ m n'ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọcha ya. Papali ihe so ndị okwe na ihe ejekwere ndị ukwe egwu anyị egwu anyị egwu ndị ụka niile anyị ga-recover ya to Chukwu okike abịa ọrụ egwu anyị asụsụ anyị ga-eji eso ya nke Latin anyị ma ngụ nke Latin nke ọ na ha ji Latin ngụ ha jide mana ka unu ji asụsụ be anyị unu zuru language anyị gụọrọ onye Britain egwu asị anyị ga-etọghatị ịghọtago nke unu ji Latin tenetus enu wee gụnụ jide na nke a mana nke ọ bụ n'unu ji asụsụ nne na nna anyị compose ndị a unu ji ọbara ha dị ndụ ha etiri na Christianity mege inwe anya bụ usi hibru demon aka ọgụ nwa bụ demon ebe believe na onye ọzọ bụ demon you are the demon
You are demon. You which anya demon. No open about Musanya and make up you believe. Abunina unu ji asụsụ anyị wee bụrụ Jizọs anyị ga-anatachi unu abụọ. Papa biko Monday ijekwuru ndị nkwa egwu agụọ igwe ọfụma abụ otuto ka m ma ewere nye onye ọcha ebe Okeke na Okafọ gbara m okirikiri ebe a ụmụnne m daalụnụ ekene m unu ihe m chọrọ ịgwadobe unu bụ na ndị na-ese ndị m na-arụ hospital alụlụ Mathias Ezeaku bụ ụzọ mepee hospital ụmụ nwaanyị 115 people mụgoro nwa within 1 year kwuo okwu free hospital mepee anya ọ na-play the show now nke unu mepere ka ego unu si nweta the money ife ya na-achụ nwa m ụlọ ọgwụ ya na-arụ ka ebe isi enweta ego onye dị na-agwa ndị mmadụ receive your healing ndị a na-ebelieve na ha na-receive healing ha na-anwụ out of ignorance gị nwa chọrọ miracle ji ebe ahụ nweta ndị miracle ha kedu ihe a Jizọs mere gị onye ọzọ enwe na nchịkọta anyị bụ ụmụ omenala ụmụ Igbo the meaning of n'Igbo onye omenala bụkwa n'Igbo onye Igbo a sị na anyị ga-adị ka echi na-echedo agwa agwa wetara m nzu ọfụ bịa were ọjị ndị nna nna m na-abịa ewenye na akpọkọ Chukwu kpọkọchie ndị ori abịa weta biskit mejezie anyawa ya achịcha bụ ọzọ achịcha bụrụ ahụ mmadụ wenye achịcha dị same ọjị nna nna m na-ewenye elu kpọkọ Chukwu na aja na abịa mimik ihe niile ị bịa were ihe niile ahụ nna nna m na-eme werezie nke gị ma achịcha sị m na achịcha si n'igwe nne ya nwanne na nzu na ka anyị mụrụ ya na ka anyị nọ n'enu nzu si na-apụta ọ dị ọcha gosi na onye ga-abịa wute Chineke ga-adị ọcha ndị ọjọọ niile ji ụka bata aja anyị ga-achụ ha ga-achụ unu ọsọ kwuo n'ise ndị niile were ụka bịa n'ala Igbo aja anyị ga-eji ide ha ndị niile ji Jizọs wee zanyori ọnwụ ike zote ha ndị niile jiri Jizọs gbaa ya ha ga naanị iyi aja n'Igbo ku na-emegide ha na aja n'Igbo kwuo n'ise ụmụ Igbo ga-adịrị anyị na mma anyị ga-adị n'ike echi na-echede agwụ agwụ ọmaka ga-emela anyị anaba anyị ga-adị ọbịarịba anyị abịagbu na anyị mkpụkpụ apụkwa na mkpụkpụ apụkwa na ya n'azụ mana ọ bụrụ na afọ abịago ha abịagbu anyị mkpụkpụ ga-apụ ha n'azụ mkpụkpụ ga-apụ ndị ụka n'azụ na Eke na Oye na Afọ na Nkwọ ọ ga-adịrị na anyị na mma egbu aka na anyị ga-egbute mma egbu aka ịkpa anyị ga-egbute mma aka aja ga na-ewetara anyị ọnụ mmanụ ndị pastọ mandịrị ha na mma ndị evangelist na-ezu anyị oro mandịrị fa na mma ndị niile gburu ụmụ nwaanyị dị ime n'ala Igbo na ụdị na Jizọs na-eme nwaanyị ọmụọ nwa ọmadịrị ha na mma ọmadịrị ha na mma ọmadịrị ha na mma ọmadịrị ha na mma iru anyị ga-acheke maka na anyị bụ ndị eziokwu ọ ga-adịrị anyị mma ọ ga-adịrị anyị mma ọmaka ga-emela anyị n'Eke meela anyị n'Oye meela anyị na Afọ meela anyị na Nkwọ ilu anyị ga-afụ ihe ọma n'ala Igbo anya anyị ga na-afụ ihe ọma anyị afụdobe ihe ndị ọjọọ ndị ụka wetara anyị ọnwụ ike anya anyị ga-afụdobe ndị ọjọọ ndị ụka aka anyị ga na-afụ ihe ọma ihe akụ bute ụkwụ anyị ga-ejeta ihe ọma anyị na-apụ na-agazi ọ na-ere na ụfọ na-agwọ n'ele anyị na-ekwu bụ ndụ mmiri anwụ na maazị ata ndụ nwoke ndụ nwaanyị anyị ga-adị n'ike eji na-echeda agwa ntọnsị gị ọkọ ya esi were n'Eke ree n'Oye ree n'Afọ mana ekwe na Nkwọ Chukwu Okike abịa ka bụ nke anyị ị na-ebunyere m sakramenti ọka nzu adị ọcha natural iji ihe mmadụ kere
efe Jesus mụ nwere ihe Chineke kere n'efe Chukwu okike kedu onye nke ka bụrụ original empty brains na-enweghị sense zuzugharịbanụ reality ga-apịa gị na reality pịa you go mellow down you go pray tire go pray onye ọcha afọ onye ọcha bụ your savior ụmụ atụrụ well God South Africa na-save onye ọcha join omenala bụ ụzọ eziokwu na ebe ọ bụla ị nọ ọ bụrụ na ị nọ na Lagos join omenala bụ ụzọ eziokwu na ndụ Lagos branch ị nọrọ Abuja join na Abuja ị nọrọ Ọnịcha join na anyị na Mkpọ ebe anyị nọ na Amafọta ahụ n'iru n'ụta ya ị na Owerri join na ndị nọ n'Irete Owerri mem na Owerri branch ahụ ebido ị na-Aba join na ndị nọ na Aba n'Ọgbọ Hill ị nọ London join na ndị UK branch ndị nọ London join na Afano join na the whole member ma ndị Cotonou ma Cameroon obodo ọbụla ị nọ create omenala bụ ụzọ eziokwu na ndụ enwe nwanne anyị nwaanyị si na-achọ ka ebido omenala bụ ụzọ eziokwu na Texas last week ọ sị m akpa n'afịa wee support our hospital with 1.5 million plus nwaanyị kpọrọ m sị m na ya na afa na-anọ na America nye oyi nọ ka m post ya na social media post kwenye na social media sị m weta akaụntụ ka ọ kwado kpọọ m nnọọ kenebe m sị m na ọ chọrọ anyị na ha ana m ha work with my manager ọ batara ya na o create the account 1.5 million anyị wee support the hospital na ya chọrọ ka ebido omenala bụ ụzọ eziokwu na Texas na ya ga-agba mbọ dị sure ọ na-aga n'iru anyị ga-ebido anyị ga na-akụ n'ebe ọ bụla ụnụ nọ anyị na-adọpụta unu na-adọpụta unu na-adọpụta unu na-adọpụta unu na-adọpụta unu na-adọpụta unu n'uji okorobịa na agba Igbo na-egwu agba bọọlụ anyị kpewe ekpere Jebez kpere ekpere mgbe ndị Israel na-ekpekwa ekpere Israel ji gbarie Catholic Church dị na Gaza just to protect their land fụna ebe a ka na paakị ngwa ọgụ gbarie ya the only Catholic Church dị na Gaza na-ekpere Jizọs onye Israel the set it ablaze the same Jesus gara ebe ndị Gaza na-etere ụmụaka hospital bọmbụ ụmụazị ma ihe niile in order to protect their content. Ya gazienu onye afọta aka afọ echi ya ji mere isiokwu bụ na nwa virgin chegharịa ya emezinarị nji nwe ihe ọ na-arụ ihe niile ọ na-eme manipulation unu chọ ikpere Jizọs bịakọtawa nọ ebe atụkọtawa na ego bụ wenu mkpa onwe problem unu nwere bụ ihe a ga-egbo wit ego nwere problem ị nwere nkịta bụ ekpere ga-asọlv ihe tago mbọsọ ọbụla nwa virgin pụta confess gwa memba gwa ndị Igbo na nwere ọya Jizọs na-agwọ na Jizọs adịghị agwọ ya mma akpọ efi chekene ya mana ọ bụrụ na ndị na-edupu ndị mmadụ na Jizọs na-agwọ ya pepa na hope ka ha bịa nara Helen ị napụghị ego ya nata 100 million were 20 million jee mere ha Igbo onye wayo ya wayo ma ibe wayo ma ka emesịa na ụmụnne m ka ebe unu si awa ọchị ebe unu si ekiri ya every ihe na ha na-ede ebe a bụ fly will move nwebere any logical statement ha make oh you're a madman we fly no evidence in anyị na-eweta evidence nkunu ji ekpere ekpete this boy bịa na shop mụ na a ga-agwọ ndị ala na pastor ya ga-agwọ bịara itinye ụlọ ya arụ adịa o kwesịrị ịnọ dị o kwesịrị ịnọ na sakia o kwesịrị ịnọ dị ụmụ atụrụ ana control unu akpọrọ unu je obere gana ga top unu 200 days fasting lazy people na-ekpe ekpere nwanna from Mbaise onye kachi from PH daalụ much fly you move the believe nwa Chineke city boy from Onitsha ụmụ atụrụ ha ekwetakwana nwa virgin gwagodo eziokwu ha ma nkwede ha chaba atụrụ ọkwa mama nwa virgin ji 3 ọkpa ite ọkụ nwe na o ji clutch Saga clutches joy na omenala bụ ụzọ eziokwu na ndụ ebe ọ bụla ị nọ
They are using our WhatsApp 09068779065. Join no men and abuse is open. You're not this movement. Guys, what Ndigbo now? Why you on the walk? Maybe they go one day. Wagon and wagon one attack. They ever attack. He may mother attack. He may mother attack. Me mother attack. Dori. You couldn't do go. Dori in the miracle. No choke. I the week. I chose a miracle. I chose a miracle. Oro Kaiga Rotego. I chose a miracle. I chose a wayo. No negutego na wayo. The 419. The 419. I won't 419ers. The wayo. The wayo. Ndori. Obajo Doria inbox one poem can papier. Bishop in there boy stage. Obin Nadalo. Watch you go Gabia man. Maze, his bishop boy stage again. Watch you go. Oh, look at the bishop in there boy. Say, no, me bomb get establish of man boy. Ebru bishop in there boy. No one all work Garu and Igbo. Ebru bishop in there boy stage. I am maybe idea. Iga mana onwere ihe dị ha n'ime. Onwere dị logical word ha na-ekweba na ọnụ ka ha na-akọ. Ya na Jesus will fight your battle. Ebe na come on. Ekwe mkpu ka nna alacha na-ebu ọnụ. Bu ọnụ. Ndị father yiwe konkosa we. Father says about na knockout na mbọsị at first night. One boy which Syria Jesus or by image of the pump action. Once 60 years, body air brain was born. He must state now. Oh, would you body the boy is a Papa. December last year, that first night, to talk at the family in lose. Chetera my gym must take a choice at that family. Be hammer. When you must want to be hammer, because someone go on oka ice strip go that under the carpet. Kaije bring the case. Bible book, criminal book. The politician and doka jiri unu answer. Ikane vuano. Ke nwunye ma mama jua mo sichegolo mo malichani. Na butere munni. Kandi ne vuano kandi ne vuano ozodo. Ne vuano. Na isi o se gwa na ezo. Won gbe ne sela inu no. Gwa na ezo no de gwa yo. No kwete no nwere onye dara ngworo no gwago. Na ndi kwe sinse unu me na arrange again I were police bia buru. Unu ekwese ma arrange. Mene na arrange kuno ma na nwere onye carry police. Umugo. O ga na eri unu no idiri ihe ọma unu che na ekpete ya na ekpere. Bebe nya nwa na arụ nke ya practical na enwete. Je bụ ọnụ na ụka nna alacha. Ibo onye choose na ewu choose ekene chukwu deri mozi na WhatsApp biko mo copy phone number mo yanwa be ihe ndele ebe anwa I need rije for family a fada gbagburu onwe ya maka onwe go na he sweep ndị a na-eme mpụ InShot Henry after ihe ana in many more states get can you make again a movement prison to prison. Ndende father na pass up to challenge ha kanko. Ina no enye. So because send them number that family. Father gbara nwa ha egbe. At that first night. Nwa anyi fite do na obo na ya pata ho father ya pata. Be yo ngba. We came out boldly. Strong lawyer standing for that woman. No ga that barrister na. Chula ya chute ya ko bia na zone 30 na yo biko. Na ebe akwa onye iperi ina apia ogbo mmagota na akwụkwọ damage si dị eche no bụ ụkọchukwu osebro the boy have to go no since
Duputago the boys, no father to younger 6 years. 6 years. The boy put a go to last 2 years or last year. Father na kama storm want takiringa for 6 years. Oji kwa ba je na je no na manage je nwuru oku na. No je. But father say na boss kwanya to yanga na operationals. No operationals to yanga. Want takirina sa avoge. Na je ni nwuru oku. Want takirina mepo no ko ware gi father mere oji to yanga. Naza father. I get kike duru because animal this guy nyem number. Can you chota the family? Unu na-eme ekpere ndị kwere unu. Ụmụnne m kachi phone. Mara unu n'ori ka ndị ụka na-ezu ndị Igbo. Ọ bụ na Jizọs na-agwa ya ma nweta ebe ya eje na-edobe ndị ara niile ya na-ebe a bụ memba ha. Isi na sit out ihe nnekwu jee kpọta onye ara anọ na village gị kpọjie ebe a. Ị na-anụ nnekwu ihe isi na ihe nnekwu bụ asị jee kpọta ndị ara nọ na village gị kpọjie ebe a. Na-eme ndị isi mgbaka. Jee kpọrọ onye ara ọkwa ebe ezigbo mmadụ kpọrọ onye ara na ụzọ na-akpọjie di ya. Osa nabata gị nọọsụ gị ngwado bi ebe ya. Na daalụ nụ jisie n'ike. Udu n'eziokwu we move. We know the shake. Anyị bụ ma aja anyị nwa ha bịara bịa ha ga-ana. Ndị ori a ga-esi be anyị na. Ha ga-ana vana ga-ana already. Ndị iberibe ndị oshi na ndị ama. Christianity is a disease, pure disease. Real modern eme idere mozi na WhatsApp and connect within the London branch. Dala unu na-agbara Jizọs odibo. Jesus. Unu je na ụgwọ hotel Jesus. Anapụ na ego na afọ daddy, unu echegide kono fọ daddy. Akụkọ gị nwa sị mkpọ jee ga-efo daddy. Jee fọ no daddy ka nwa ogbenye. Dị iberibe. Nye afrota ka afọ echu ụmụnne m. Kachi phone. Mụchukwu ụka bịa. Ruo ya nwanne m ya gaziere gị. Ya gazi. Kachi phone. Ike Chukwu okeke ya gazie. Agaze. Jesus the powerless. Onye ọbụla ma nwe onye ọ wayo. Fabricated story. Aya apịago ha mgbada. Ọ ka ha na-ebe akwa ebe a na-akpọ ohi. Ha kpee ekpere na-arụ ọrụ kpee ekpere ka esa akụkpọ isi. Ịmanye Jizọs kere gị n'ime na-abịa. In the name of Jesus, I command you to go blind. Anya m emota. Mmewezota. Enugu branch dị na Universal Hotel. Opposite Wayek na hall dị na Universal Hotel ebe a ga dị Enugu na agbakọ. Jiwe na Sunday ha bịara were ebe a na-eto onye ọcha anyị ga-ewere ya towe ndị iche. Ọkwa eziokwu. Awụrụ eziokwu. Achifon.